Omenani special number 2. Obiako Obimam, Obiako Obimam, Obiako Obimam, Obiako Obimam. Nyakene mejelemo, ijelemo jabamba. Nyakene mejelemo, uponi jelemo jabamba. Abulo na bamba, ijelemo na kaijero. Abulo na bamba, ijelemo na kaijero. Obiako Obimam, Obiako Obimam, Obiako Obimam, Obiako Obimam, Obiako Obimam, Awanzenzo Obiako Obimam, Awanzenzo Obiako Obimam, Awanzenzo Obiako Obimam, Awanzenzo Awanzenzo Obiako Obimam, Awanzenzo Awanzenzo. Nwoke na nwunye si na achọ ịlụ nwa ba ekpọlụ nwunye nata n'ụlọ ara na-aba ara ịtọ ọmetụ aka ebe ọ bụbụ na ya akpọrọ nwunye ya si nwunye ya bụ ezigbo mmadụ. Nna m gwa m na akpọ na ofu anya ka eji anụ nwa. Ofu anya bụrụkwa na ogbenye ga-anụ nwaanyị o mechie ofu anya. Ofu anya anụ bụkwa ndidi. Obiako Obimam, Obiako Obimam, nyekene mi jelemo, ijelemo ji agba mba. Nyekene mi jelemo ijelemo ji agba mba. Abulo na bemmo, ijelemo na baike ya. Abulo na bemmado, ijelemo na baike ya. Abulo na bemmo, ijelemo na baike ya. Abulo na bemmado, ijelemo na baike ya. Misobu kulu nyeri, madana kita wanye solo na tafa. Obiako Obimam, Obiako Obimam. Obiako ka nne ya bịa uli ijele ndị obodo batu wee na-eche okwu nwefe oge gboo wee bunye Obiako si na Obiako ga na-ebuzi ya bụ ijele. Maka na oge gboo a ndị Obiako azụ elu anyị o nwere ndị obodo ba na ba ga-eje ọgụ na ba ya n'imejuba anya. Mana iwu Obiako bụzi na nne ya ji akpọ nne ya asị ọ ga-achọzi ịkụ ntị na-agba wee nụ maka nne Obiako. Wee ruo ofu mbọsị a Obiako wee kpọ nne ya si a na ya ga-etiwu ijele nnọọ o gụnyere ya maka na ya fụrụ ife kpatara oge ji wee kpọ nne ya si oge ọbụla ekwu maka nne ọ na-agbakasị ya ntị. Nne Obiako amakụkọ na ọ bụ na Obiako emekata wee tiwa anya bụ ijele na Obiako na ọnwụ ya ga-anwụ. Obiako bụ sọsọ ofu nwa nwoke ọ mụtara. Ndị be anyị a sịkwa na onye ofu anya ji isi ụkwụ. Onye ofu anya ji isi Obiako wee na-ebe na-agbakọ ndị obodo sịba biko gbazue
na-emeri aka anyị bụ isi obiaka obi nwa mee obiaka obi nwa obiaka obi nwa obiaka obi nwa nyekene mi jele mo akwa ni jele mu ja agba mgba nyekene mi jele mo ijele mu ja agba mgba ọbụla na be mmụọ ijele mu na agba ike ọbụla na be mmadụ ijele mu na agba ike obiaka obi nwa ma wajede obiaka obi nwa Nyekenemi jelemo awanzenzi jelemu ja bamba awanzenze nyekenemi jelemo awanzenzi jelemu ja bamba awanzenze obulo na bemmo awanzenze jelemu na paike ya awanzenze obulo na bemmadu awanzenzi jelemu na paike ya awanzenze misobu kulu nnegi matana kidawanyi solo na tapa awanzenze obiaka obi nwa awanzenze obiaka obi nwa awanzenze Well, you know, you'll wait you are. What you want to be the one who will be able to win. Even when I go gas, I will next when everyone. I say, I'm going to be the Udo ụmụ ibe ụmụ ibe anyị ekene unu ndị ndozi ọdịnala Igbo nwanne unu nwoke nọ nso ekene unu anyị isi ka udo dịrị n'ụbọchị nke taata na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo na-ekene unu anyị si na udo ga-adịrị unu na anyị na-ekene ekekere ụwa na-ekene ndị ọkpụ na ndị egede na-ekene unu bụ ụmụ ibe anyị na-ekene ekene ore na-ekene afọ na-ekene nkwọ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo anyị nwasị na Igbo heriteji agaghị ana anyị si na Igbo heriteji abụrụ ihe eji akọ ọnụ ndị ọ gaghị abụ maka na ọka onye si wee debe ute ya ka ọ ga-esi ejinara anị a sị na ihe onye kpọrọ nkịta ya ka ọ na-aza anyị agaghị eji ihere rapụ ọgụ
anyị agaghị eji maka nwaanyị na-amụ nwa nwụọ ndị dị ime agaghị amụzi amụ. Mba, onye orughọrọ ịbụ onye Igbo nwanne kwara pụọ. Ala Igbo bụ ala Igbo ka ọ bụ anyị magwa ya. Ọwụ na orughị uru gị ịkwara na, ọwụ na Rom ruoro gị naba, ọwụ na Israel naba, ọwụ na Amerịka naba, ọwụ na Europe naba, mana ala Igbo bụ nke anyị and anyị agaghị etrade for anything. Ihe anyị ji wee na-ekwu ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata bụ na anyị na-ewetara ndị be anyị ozi ọma gbasara Igbo heritage, and ihe anyị jikwa na-ewetara ha ozi ọma gbasara Igbo heritage bụ maka na anyị ma n'ụwa amara about Igbo heritage. Ndị mma ya bụ ndị zoro ezo, ndị nnukwu akpa ụkwụ, ndị nnukwu akpa ụkwụ ma mana ha zoro ya ezo, and ụmụnna anyị na onwe anyị amaghizi. Nsogbu adịghị. Ihe mekwere na anyị jikwa na-eme anyị na-etinye oyibo bekee n'ime ya bụ na ụmụnne anyị amụrụ na Abuja, na Lagos, na Amerịka, na Europe, ha anaghị asụ Igbo. Ịghọtago? Anyị ma na onwe anyị ga-enwe ụlọ akwụkwọ n'ala Igbo ebe a na-asụ Igbo, kụziere ụmụaka Igbo ka ha na-eri Igbo, na-ata Igbo, na-aṅụ Igbo, na-anyụ Igbo, kama na anaghị esi n'enu arị anị, nọ naanị ka esi arị enu. Ọ bụrụ na mmiri agbarụọ na-agbarụọ, ka anyị were na ụkwụ chọba ihe furu na mmiri, ka anyị ghara etinyere omume dị agha. Ụnụ ma eziokwu ka m na-agwa ụnụ, ndị Igbo na-anaghị asụ Igbo hiri nne ha arị ahụ. Ọ bụrụ ndị Owere asị ha arị ahụ, ọwụzi na ha amaghị asụ Igbo, osi ha n'aka. Ọ nne na nna ha ka ị ga-ata n'ụta, na ọ bụghị ha nwa. Ọ na-eme ata nwata ụta, atakpa nne ya ụta. Anyị ma na Igbo dị mma, ọ Igbo ka anyị bịara ime, mana anyị agaghị eti n'elu wee ritube. Anyị ga-eti naanị, anyị ga-ebidogo n'ebe mmadụ nwere nsogbu ọya wee bido na-agwa ya dị ọya. Ebe mmadụ nwere nsogbu ọya ka a ga-ejide wee bido gwọba ya nya bụ ọrịa. Maka nwere ndị ga-asị eche ma ọ bụ ihe ndị Igbo ka ha na-etinyere oyibo. Nwanne, ọ bụghị ịchụ Igbo nyere anyị onyinye, mana mmiri agbarụọ na-agbarụọ, mmiri agbarụọ na-agbarụọ. Ndị obodo ndị ọzọ, ihe dịka ndị ofe mmanụ maọbụ ndị ugwu, ha niile ha amaghị maka gbasara Igbo heritage. Ha amaghị bụ Igbo gbasara Igbo maka na akụzi ọrụ ya na n'ụlọ akwụkwọ. So onye maka anyị ji eme, anyị na-ekwu, anyị na-etinye oyibo ka ụmụnne anyị ndị agbata obi anyị mara na tupu nwa bekee abịa ebe a na enwere ndị bi ebe a bụ ndị na-eti ndị ugwu, nwee ndị ofe akwụ, nwee ndị Igbo. Mana ndị ofe akwụ ya ekwuru ọnụ ha, ndị ugwu ya azara ọnụ ha, ndị Igbo ọnụ anyị ka anyị na-azara. Mana ihe anyị na-etinye oyibo ka ha mara, maka na onye na-eti isi ala n'ugwu Awụsa, ma onye na-eje ụka na-eti isi ala n'ofe mmanụ, ị na-eje ụka ọ ị na-eti isi ala, ọ sị na ewe nwanne ya. So ọwụ na mụ na ngwazie gị na mba onye Arab, iwe nabata masị nwanne gị, mana ngwazie gị na mba onye nsọ ala ịkpọ masị. Mbanụ, o gosiri na enwere nghọtahie dị n'ime ya. Maka ọnwụ na anaghị eti isi ala na anaba anyị, onye ugwu agaghị abịagbu gị na vileji ụnụ, ọ gaghị abịa. Maka tupu nwa bekee abịa, ndị ugwu nọbụ ebe ahụ bifo, ha nọbụ ya chinti, ha anaghị abịa egbu gị. Ndị ofe akwụ nọbụ ebe ahụ, gị na ha ọ na-anụ ọgụ? Mba. Mana onye ka m na-agwa ndị be anyị mgbe ọbụla, mmadụ, isi mmadụ dị ka igwe okwu, otu igwe okwu dị ka ọ dị. Ihe ọ bụla itinyere n'ime ka ọ ga-eji arụ ọrụ. Isikwa na asị echi na nekwa anya, echi kịta mpụta gwa ụnụ nsịara ga-asị echi, nsịgidere ga-asị aha sị ya for 1 year, ikwere ya n'eziokwu. Gojos were ihe ndị ọzọ anyị na-eme wee nyocha ya, were ihe ndị ọzọ anyị na-eme, nsịgidere ga-asị ebe asịara gị ya ihe dị ka ofu ụzọ ka ofu ọnwa, ikwere n'eziokwu. So ịgbanwe mmadụ, mgbe ịgbanwe mmadụ esighị ike. Onye ka anyị ji wee nwee ihe a na-akpọ Igbo. Igbo anụnwa anyị nwere onye ka anyị ji agba nkwụ, ọwụ continue to multiply the ji, because nwanne inwe anwa sepụ aka pụọ na nsọ ala, ndị a na-amụ aba na akụkọ. Nwanne ị ga-emegide ụwa agwụ, and ị na-anakwa isi nwa gị, ịdọ nwa gị aka na ntị. Nwatakịrị esigwe n'ebe a apụ, ịpụ ha kwa n'ebe ịbakwa na akụkọ, ị ga-adọ nwa gị aka na ntị. Onye nwere anụ ọgụ, maka na
ọnwụ na anụ ha ọgụ ndị mmadụ ga-esi na ihe a pụọ na line pụọ nke a ji wee bụrụ mmadụ n'obodo nwa bekee. Onye nwa mere o ji eme anọkata nọkata ọ dịka enwere freedom of independent separation. Ihe awụcha ndị nwa bekee na-asị out of chaos come order. Ihe awụ just to restriction. Ihe a ka ha mekwere na 2007 mgbe a sị na enwere world economic crisis. O nweghị ihe ọbụla enwere maka na ego aka na print ego, the paper eji print ego nọ there. So kedu ihe mere economic crisis? Nothing. Ha fụrụ na their people are spending money anyhow. Ha na-useless ego. So nke ha ga-esi eme ya, ha chọrọ change law. Then ha sị na enwere economic crisis ka ha change law. Asị onwe ha law na-echange. Onwe economic crisis enwere law ka na-echange. So eme the thing. Ndị ogbenye na-enweghị ego anapụsị ha their property. Ịghọtago? Bless ya ndị nwere ego. That is it. Enwere crisis enwere. Ịghọtara? So all the same thing ka ha na-eme na obodo ọbụla. Obodo ọbụla afọ na obodo a na-awụ anya ha jee ebe ahụ kụsa ya tie ọgba aghara. Ya just all politics ka ọ. Ya politics enweghị. That's why ị ga-anụ maka Iraq. Nụgasịa maka obodo ndị ọzọ dị iche iche ma bụ Libya ma ihe. So ihe a bụ part of the movement or part of game. So anyị na-agụ ihe anyị ji agwa ndị be anyị ihe a bụ ka ha mara na ọ bụghị onye ugwu abụghị onye iro gị, onye na-ete isi anị abụghị onye iro gị, onye ofe akwụ abụghị onye iro gị. Ndị a na-eche na ahụ ndị iro gị all because of ihe a na-agwa gị na ekeri eke ha keri ihe ahụ eke. Dia bụ just a science in the laboratory. So ka ọ ga-esi wee bụ ị na-agwa m na ka ekichọrọ m sikwere destiny na ị na-achọ ka m kwere na onye ugwu nọ 1 kilomita bụ enemy mana onye nọ na Rome bụ your friend. O nweghị isi na o make any sense. O make any sense. But inside our mind n'ime obi anyị create go destiny now na onye ugwu ọbụla bụzi onye iro anyị, onye ofe mmanụ ọbụla bụzi onye iro anyị. Because of what? You buy into the nonsense. Ngwa na-anya mgbe anyị na-agwa anyị na-eri ji, ndị Igbo na-eri ji. Kedu mmadụ onewu ndị Igbo nwere ike ịgwa m ihe afa njọkụ na-eme n'ime ji ha na-eri? Asị oyi ife ji ọkụ, ọnwụ ife ji ọkụ kwa eziokwu na na-eri ji. Kedizi ihe bụ iri ji na? Because iweta dị ji ahụ ndị Igbo na-eke ji n'ọba. Ọkwụnụma ndị Igbo na-eke ji n'ọba. Iweta ji ahụ, kedu ihe mere eji ahụ ya ahụ? Kedu ihe mere eji eji mmanụ esuru ji aha na mmanụ were eri? Why? Kedu ihe mere eji esuru dị ji na mmanụ were eri? Ihe a bụ ihe ndị Igbo kwesịrị ịma. Ọ bụghị ịnọdị na-asị onye Hausa asị ya, onye Yoruba asị ya, onye Kafancha na asị ya. Ị na-eri ji esuru ya na mmanụ. Kedu ihe m ji esuru ji a na mmanụ were rie? Kedu ihe eji eme emume iri ji na Igbo? Younger generation, ihe a bụ ọ bụ ihe ha kwesịrị ịma, ihe ha kwesịrị na-ajụ ese ya bụ ihe. Jụwa ese ihe gbasara omenala gị, jụwa ese ihe gbasara ọdịnala gị. Ọ bụghị ọjọọ asị na ọ dị taa agaraghị na-akpa, asị na ọ dị taa agaraghị na-akpa. Ada akọ gị. Kedu ihe bụ those things? Ọ bụ ijubagodo ese ya iwe mata. Unu n'anya ihe m dere ebe a. Asị m gị ihe njọkụ kwuru. Ọ bụ njọkụ kwuru ya. Maka na njọkụ bụ afa mmadụ. Kedu onye wepụtara afa ahụ a na-akpọ njọkụ? Ọ mmadụ wepụtara ya. That means e nwere onye a na-akpọ njọkụ. Kedu ndụ njọkụ biri? Asị mmadụ. A ga-asị gị na ọ bụ arụsị, ọ bụ onye ọjọọ, o mere nke o mere nka. Mana ndị a na-eje ụka, akwụkwọ nsọ ha gwara ha sị ha na Jizọs na-ezi ozi ọma, ha gbuo ya. Kedu isi ihe mere njọkụ onye ọjọọ? Ọ bụ onye ọjọọ ụna na-eri ji every year? Njọkụ ọ bụ onye ọjọọ? Ndị afa ha nwere, ndị afa nna ha bụ njọkụ, so ha bụ njọkụ, ha chenjie ya. Get bad their name Jesus Christ. Iwepụ njọkụ ti Jesus.
nwanne ọkwa onye bụ lampụ na-afụ ụzọ, ọkwa onye ji ọkụ na-afụ ụzọ, onye kpụrụ isi na-afụ ụzọ, ọkwa onye gbanye ọkụ iwefu ihe zoro ezo. So mmadụ sị gị na ya ji ọkụ na onye nwa ji ọkụ, ịhapụ iso onye ji ọkụ, ịhapụ iso onye ji ọkụ. Ụnụ na-anụkwa Igbo biko, ụnụ anyị na-anụkwa Igbo ọkwa Igbo ka a sụrụ ebe a. Mmadụ si ya bụ njọkụ na ya bụ gaa ji ọkụ na ya ji ọkụ, anyị ahapụ ya, anyị ahapụ ya. Njọkụ gwara gị sị gị na ihe ọbụla bụ amamihe zoro ezo. Ọ gwara gị, Njọkụ kwuru ya, na ihe ọbụla bụ amamihe bụ ihe zoro ezo. Nọ amamihe bụ ihe kere ụwa. Ọ bụ ihe ọma because e nwere amamihe, nwee ihe ọma, nwee ihe ọjọọ, nwee ihe efu, nwee afụfụ. Ihe niile a bụ ihe dị n'ime ibi ndụ nsọ ala. Ka ndị be anyị mata na asụsụ anyị na-asụ bụ ihe nwa bekee na-akpọ sayensị, maka na asụsụ anyị agwara ya agba. Ọnya mere anyị ji esi ofe, maka na ofe ịkpatasịa mgbọrọgwụ ahụ, ịkpatasịa ya isie dị ọgwụ esie wee ṅụọ ya ṅụọ. So ihe nna-achọ ịkọwara ụnụ bụ na mmanụ ahụ unu na-eji eri ji, mmanụ ahụ kedu ka o si acha? Kedu ka mmanụ ahụ si acha? Ọ na-acha mmemme ọbara ọbara. Ihe anyị na-akpọ mmanụ n'ebe nsi pụta ụbara. Kedu ihe fada si na ya? Fada si naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m. Ọ bụ mmanụ ji ahụ, mmanụ ahụ iji eri ji dị ka ọbara, ka ọ bụ red wine fada ji n'ụlọ ụka ke nke yiri ọbara, ke nke dị ka ọbara njọkụ? Ọ bụ mmanụ dị ka ọbara, were mmanụ debe ya n'oyi, ịfụ ya na blọkụ ka ọbara mmadụ. Try it, try ya. Were mmanụ debe ya n'iro ka ịfụ na ọ ga-eme ihe ọbụla ọbara na-eme ka ọ na-eme. So kedu nke dị ka ọbara? Ọ bụ mmanụ dị ka ọbara ka ọ bụ nkomkom fada ji n'ụlọ ụka? Ọ bụ ji dị ka arụ mmadụ ka ọ bụ biskit fada ji n'ụlọ ụka? Ke nke yiri ahụ mmadụ? Ọ bụ biskiti fada ji n'ụlọ ụka yiri ahụ mmadụ ka ọ bụ ji anyị na-eri dị ka ahụ mmadụ? Ọ sị gị unu naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m, nke a ga-eduru nye maka unu. Kedu ihe anyị mere ji ahụ? Anyị kpọrọ ji ahụ ọkụ. Anyị hụrụ ji ahụ n'ọkụ, ọ ya bụ ahụ ya aha anyị were gbuo maka anyị ma ọ bụ ji ahụ anyị hụrụ n'ọkụ. Nke a bụ arụ m, nke a ga-eduru nye maka unu. Ọ bụ ji ahụ anyị hụrụ n'ọkụ bụ ihe a na-ekwu maka ya. Kedu ihe mekiri more sense ebe a? Ọ bụ ji ahụrụ n'ọkụ nya ya anyị wee tasuru na mmanụ bụ ọbara ya? So na-emenụ nke a na ncheta nke m, anyị ji eme ya every year. Kedu nke mekiri sense ma ọ bụrụ nwa bekee? Anyị na-eme ya na ncheta nke every year. Njọkụ si unu na-eme na ncheta nke ị na-eme ya, but you change your name mana ị na-eri ji. I chenjiri afa gị Njọkụ to Michael mana ị ka na-eripe ji o. Mana ị ka na-eri ji na ichefuo na Njọkụ bụ onye mere ji ahụ ị na-eri, na ọnya nwasị gị na-eme ya na ncheta nke ya. Ị na-eme ya na ncheta nke ya because ihe ọ bụla anyị na-eme na omenala Igbo asị culture bụ na ncheta, emume ncheta. Emume ncheta, kedu onye ị na-echeta? Emume ncheta, kedu onye ị na-echeta? Ọkwa ya ka a na-ekwu, mana ndị be anyị na-eme. Ọ dịghị ka gasị na ndị Igbo na-enwe ihe ha nwere, enweghị ihe anyị ma. So kedu onye keziri ji ahụ a na-erizi ka ihe ọ bụ? Ịpụtara ụwa a na-eri ji, a na-awa ọjị. Gịnị bụ ọjị? So ha pụtara nnọọ a na-awa ọjị. Ịpụta ịgosi ọjị wa
kedu ihe mere iji aga ọjị n'ihu ndị mmadụ n'ihu ha? Kedu ihe na-eme ihe gosi aja ọjị n'ihu ọha ịwa ya nye ya ọha ka ha taa? Kedu ihe a ga-asị na mmadụ na-aga ọfọ? Kedu ihe a ga-asị na mmadụ ji ogu? Kedu ihe a sị na mmadụ na-agọ mmụọ? These things are celebration in your land. Ọ bụghị mmụọ. So kedu kwenye ka ihe a si wee bido? Kedu ka ihe a si wee bido? Ị gaa n'ụlọ ụka ịnata oriri, ije nkwu confession ịnata oriri, mana iji iri ji ị naghị eje confession, ị na-achọzi onye ị ga-eblame for your own downfall. Ije confession ịnata oriri during Easter time, ime Lent, ma ọpịpịa kpara ọmụ n'aka jebe n'ụlọ ụka, o ruzie na your own nke gị ị gaghị eme ya, ịpụtazi onye ka ihe eblame kwen. Kedu onye ị ga-eti n'ọnya mere gị? Mmanụ wa ọbara, ji bụ arụ ya, ji bụ energy. Ihe a na-agwa unu God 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 God, worship God worship God. N'onu Igbo, ife Chukwu abụghị worship. Ife is light. Ife is light. Then Ife Chukwu is Ife Chukwu, the light of God. Then ị gafe agafe to cross over Ife Chukwu, that is ị cross ebe Chukwu nọ. Nwanne m ka ihe this thing to worship. Ọ sị kwa ndị bekee si gị lamp of God. Tọọnụ garịa the bịa ahụ isi onye gị pi, ọ bụrụ lamp of God. Tọọnụ garịa the bịa ahụ isi onye gị pi, lamp of God. That is light. So ị chọrọ ịdị ka Chukwu, ife Chukwu jos iṅomi Chukwu. Nna nwanne, ifu Chukwu bụ ihe ọma because ọ ihe ọma bụ creation. Ihe ọma bụ creation. Ife Chineke. Oke ife nke Chineke na kedu ka ị ga-esi wee dị ka Chineke? Ọ bụrụ na Chineke nna Chineke wụ Chukwu, ọ bụrụ na Chineke anụnwa ga-asekpuru anị si Chukwu nye m ego ka m wee rie nri, ọ ga-abụ onye okike? Ọ ga-abụ onye okike? Mba. Mana Chineke were power niile Chukwu nyere ya, turn ya into creation, ọ bụrụ onye okike. Kedu isi ihe mere anyị ji hapụzie power nke anyị gazie esekpuru anyị n'ime one house na-asị anyị nyere? Nwanne, otito abụghị worship because ị na-afụ ofe onye na-eme ọfụma, ị na-eto ha na nwanne oti mkpu bụ otito. So ị na-ekene Chukwu n'ihe ọma o mere, that is not worship. Ito mmadụ otito abụghị worship. Ikene mmadụ ekene abụghị worship. Ikpe ekpere, ikpe it is to bring your case. Ị na-ebi ikpe, ị na-ebute ikpe. That's why ekpere bụ ikpe. You are complaining. The complaint left for the judge to reply. You got to go? So common sense is not common. Ọwụ na ikpesi ekpere, that's why eji asị gị na ọwụ mgbe ikpere ekpere ka Chineke ji aza ekpere. Ụna na nnukwu Igbo. That means your case will be payable. Mana ma o mere itirie. Ọwụ na the case etebụl ya o mere itie ya sị gị ị ga-ejide ọfọ jide ogu. Ọwụ na ijide ọfọ because ị na-aga ọjị because ama m na most of you nna ụnụ amaghị ihe a na-akọ. Ha na-eji ọjị na-akọtu. Ọ bụrụ ndị ma ihe a na-akọ, o jide ji ọjị n'aka, ị na-ege ya ntị, ị ga n'ihe ọ na-ekwu. Ọ na-ebute kesi ya. Ọ ga-agwa gị na ya ji ogu n'ọfọ, na o nweghị onye ya mejọrọ, na ọ bịara egbu ya ga-egbu onwe ya. Onye sị na ọ dịghịrị ya mma na nke ya na-eme adịghị mma, ya gosi ya ụzọ nke dị mma. Ị na-ege ihe ọ na-ekwu, odoge anya na onye a na-ebute kesi. O nweghị mgbe ọ na-asị Chukwu nye ya nri ka o rie, bikos ọ ma na ọ bụrụ na o jeghị ugbo agụụ anyụọ n'anya na ụmụ ya aja. Ọ bụ na mmadụ mejọrọ gị, ị na-atụrụ ya ikpe, ihe a na-ekwu maka ya, that is ikpe. So ndị kịta ga-apụtazi ka onye anyị ihe anyị ga-eri akọ na anyị. Nonsense. Ihe ị ga-eri akọ ịma ha ebe ugbo dị. So ifugo nnụnụ na-asị ihe a ga-eri akọ na agụụ anyụọ ya anya, nnụnụ pụta n'ụtụtụ je chọọ nri ọsị ihe a ga-eri akọ na ya. Kedu nke bụ ihe ị ga-eri akọ na gị? All those things are hypnotism.
so ịnọkọta nnọọ ị gaghị eri nri isi ihe ị ga-eri akọna gị mana ọ gị ga-ejecha ọ dị nne ige onweghị. That is nonsense. Ọ bụrụ na arụ adịrọ gị iweta ọjị biko first of all godi ị mara ma arụ nna ya gị ọ bụ ihe iritere n'ọnụ gị ma ọ bụ ihe metere onwe gị. Ọ bụrụ na ọ bụ ihe iritere n'ọnụ gị ọ bụ ihe metere onwe gị iwe wetazi ọjị iwe si ọ bụrụ nke mmadụ mere ọ bụrụ nke mmadụ chee n'echiche na aka gị ụkwụ gị na-asị nene na ọ bụrụ na o nwere onye iji nke ya onye ji nke gị ya jide ọkwa na enweghị onye iji nke ya onye ji nke gị na-enyechi ya ga-azụ. Na ọ bụrụ na ihe a na-eme gị bụ ihe bịara onwe ya Chukwu ọ Chineke ya nene na ọkwa na nke mmadụ mere eme ya soro onye mere ya mana the case ga-abịagodi na the court na court chekizie ọ bụrụ na enweghị onye imejọrọ a contemplate mazie ka a ga-esi wee gwọọ gị ọrịa. Ọ ga-abịazi n'isi gị sizie gị jee na nke Okeke Okafọ ozie mmadụ ị na-aga n'ụzọ Ifeanyị ka ije nna a long time o ka ije ke nke na-eme ọsị na udo dị o ọsị enwere ebe m si apụta na enwere one of my friend ahụ adịghị na ọ na-eme n'onu ọsị onye ahụ gwọrọ ya ọsị na ọ na-emekwe m na nke ihe a ga-eme destiny ma ime onye ọgwụ onye gị nọmba from that place ị gaa that place agwụọ gị ihe na-eme gị. That is how things are done. Mmadụ ji wee sị ndị Igbo sị na mmadụ bụ chi ibe ifuru ka chi aha si wee gaa through somebody na-abịa gwọọ gị dị ọrịa ịghọtago. mana ọ bụrụ na aka gị adịghị ọcha nwanne even ịgafegodo onye aha n'ụzọ ọ gaghị atụpụrụ gị ọnụ. Ịcha onye aha n'ụzọ ọ gaghị eghe gị ọnụ. Onye aha na-agwọ ọya aha ịcha ya n'ụzọ ọ gaghị eghe gị ọnụ. Due to what? Aka gị ụkwụ gị ha niile pete n'ime pọtọpọtọ ka ọnụ. So aka njikwa ụnụ ihe ọma bụ the energy that they create. Onye ka a na-akpọ principle of gender. Ọ bụ ihe ọma na-eke. So ọwụ na ndị be anyị ama ha na that word, that language a na-use God means good. Onye ahụ bụ onukwu. Onye ahụ bụ onukwu. Ihe a na-eme n'ụlọ ụka bụ praise mana people don't know. Ihe na-eme n'ụlọ ụka is praise, nothing more, nothing else. They provoke the emotion because if you compress etel, ihe a na-akpọ etel chukwu anụ na-ekwu, if you compress it inside your mind ome ihe a na-akpọ implode. It's as simple as that. And ome ha na implode ahụ o take shapes. You got to create a frequency to begin to continue the creation. How do they do that? Or block what the entrance door, or block the entrance door, or create a higher frequency and lower frequency. N'ime gị dio ihe a na-eme n'ime gị nwere ike ịmara. That is what you make ọjọọ mega attract because you vibrate low. If vibrate high, if you ọma omega attract, if you ọjọọ repel wire. That is simple nature. But if ihe ọjọọ omega attract man na need ịsa arụ, you need to be washed. Bana nsọ ala ka asa gị arụ, let we wash you off evil and sins so that you can live as a human being. Inwe pụọ ndụ bụrụ mmadụ, bụrụkwa mmadụ ọzọ, become a human being. Ịbụ mmadụ agwọrọ jọsụrụ ị na-eku ume na-eri nri ihe adị do. Kedu ihe eji mma awa ọjị? Kedu ihe eji asị na ọfọ bụ ndụ? Kedu ihe eji asị na mmụọ bụ ọnwụ? Ọjị mma ọfọ ndụ mmụọ ọnwụ, anyị na-eti mmụọ ọnwụ, anyị bụ ọfọ ndụ, anyị ji mma awa ọjị. Ihe a bụ Igbo ka a na-asụ. So onweghị mgbe ị ga-anọkọta gaa n'okwu one building nọdụ anị na-ekpe ekpere na-akọgịrị. I butere ya kesi, ịbụ onye ochi na onye ama, iburu kesi bịa si bịa zọọ gị na-azọ gị na gịnị mere? Kedu ebe ka Chukwu ga-esi abata inside your heart? Where can the God Chukwu ị na-akpọ kedu ebe ọ ga-esi abata? There is no road to your heart. Ụzọ adịrị ya. There is no road to your heart. Ụzọ adịrọ n'obi gị. There is no entrance. I say God, remove one O from God, wepụ one O from there. Add ya one O from God. Add ya one O in God.
add one o and see. Ha sị gị devil, the evil, your character evil, add there d, onye gị devil. Add there one o na God, onye gị good. So you need the special science, or because no one na-ekwu ya. These people mepere everything to you because you don't want to listen. You don't hear ntị. Everything is open, nobody deceiving you. You are the one deceiving yourself because you wanted to be. I nweghị ike ịkọtanwu n'ihi eri ịtọnụzie to ebe gasịrị na ekpere. Ekpere does not mean to ask. Ekpere mean ikpe, to brought case. Ikpe ire ka ikpe a na-ekpe ka ọ ree ka esiri kwu, because in Igbo language RE is rare. Onye na-ere ọkụ ka ọ ree ihe rere ere, it decomposes. That's your problem ka ọ decompose. Can that problem decompose? Decomposition of the problem ka ọ ree. Simple Igbo anyị aghọtaghọ, oyibo anyị aghọtaghọ. Then who is to blame? Onye ka ga-blame? Asụrụ anyị n'Igbo mba, asụrụ anyị n'oyibo mba. And we turn back again si na egbu anyị ata anyị onye nwe eme anyị nka. Akọwara unu ka Njoku si wee create everything in Igbo land. You have to follow this man. Njoku ọ sị gị na ya ji nyewa ji ọkụ. Kedu onye ị na-eso onye ji eji ọkụ? Ị na-eso onye ji ọkụ, kedu onye ị ga-eso? Kedu ihe Christ mean? You don't know. Kedu ihe Jesus mean? You don't know. But at least your own language Njoku ji ọkụ. So kedu ihe na kedu ihe isi ojii asef, kedu ụdị nonsense bịa? Mmadụ sị gị ya ji ọkụ, isi ọwa arụsị. Gịnị bụ arụsị? That is the case. Nwanne, if you water the principle of vibration, that is the creation is vibration. Chi ị na-anụ is the principle of vibration. That means arụsị is the source of creation. Source of every energy is arụsị. Arụsị, ebe arụsị is arụsị. The source of vibration is chi. Na kezigbo ihe a na-ekwu here. That is why phone anyị na-use ebe a. This is simple arụsị because it's based on wave. Without vibration, no wave. Moto na-aga agawo ndị mụtara this energy of vibration. Ha rụọ moto, ha rụọ plane, ha rụọ phone because nke gị na-agbara ya ọsọ. Isi ọwa ekwentị. Ndị nwanne, evil is degree of your character, nothing else. Because ị gaa na mmiri na-egwu mmiri na irigo n'elu mmiri. Let me give you simple example ụkwa na ị ga-amata because ndị be anyị ị ga-eziokwu na afịa ha ahụ. Rigo n'elu mmiri, don't move. Ka ife ihe ga-eme gị ebe ahụ, you will drown inside the water. That is why your life you drowning because you don't want to move. Ị gaa n'elu mmiri, you drown. You must move yourself. For you to stay on top of the water, you must move, float. One day for you to float, you must move your hand and your leg to float. If not, you die mmiri ebe ahụ. That is ogugu. You see, when you hear ogugu, is propeller to keep you on top of the ocean. That is cause and effect. Because if aka nke mbụ the cause, the second one follow. Ọwụ na ife nke mbụ ifete here, the second one ị na-emi adị nwanne. Ife aka nke mbụ ifete here, aka nke ịbụọ ị na-aga na anị mmiri na-eri gị eri. So ndị aghọtaghị principle of life they live. Ị na-agwa ya sef truth for him to come and take truth. Ọ na-afịa ya ahụ. Ọwụ ndị aka bụ na ha ga-eso wee jebe ma. Ọwụkwa ka ebele ga-eje ọma ahịa. Mba, nonsense. I don't take that bullshit. Mba o, ọbụrụ ọgwụ ole kwere m. Ọ bụghị ndị a gị na ndị enweghị ha ga-eme. Onye ọbụla na-ekweghị eziokwu, onye ahụ need to be crushed and renew. That is what you see as life. Ọ bụ ihe ụwa bụ nka na ụzụ, ụwa bụ nka na ụzụ, crush and renew. That is what science is. That's why ndị be anyị harụnwu science because ha mara ihe ọ bụ. Ị mana life bụ nka na ụzụ, you must destroy and rebuild. That is what nka na ụzụ is. Every material you have this phone now is being crushed and renew. Ọpụta phone from A to Z eji wee mee this phone a crush ya with the fire, change the form. O wee bụrụ phone ahụ nwa ọ bụ today. I like ya ọmasị ya mma. Apple 6, Apple 20, Apple 10 na negodo ụgbọ nka. Hi na negodo isi moto.
this moto every element in that moto across ya pia mode garịa ya. That is what life is. So ihe ebidogodi n'onwe crush godi your dirtiness and wash yourself, then ị pụọ ndụ ihe ọma sọrọ gị nsọ. Gwa iji wee bụrụ onye akaja, bụrụ onye eji apụ ọnụ, bụrụ onye na-ebe akwa akpagharị. Ihere ọ na-emekwa ụnụ. Ihere ọ na-emekwa ụnụ. A human being, you are crying. Eh? Because ihe ọ gosiri bụ na you don't know what number 9 means. Number 9 is the cause and the effect which represent ekwensu. That is 8 ibe adịnwe ịnọ. Ị nwụrụ anwụ, anwụgo. That is life. Ọnwụ ebe a ọnwụ ebe a bụ ọnwụ ala mmụọ. Ebe a bụ ime ana. Ị na ebe a for renew. Ebe a bụ washing machine nwanne. So ọnwụ na ibido n'oge, because this thing na-agba gị, you will later learn them. But ị nweta ya late, onye gị nsogbu. Ịmata ya late, you will suffer. So ọ kara gị mma na n'oge today now, earlier is better. And because mwa na onwe m, the last thing game isere gas because enweghị m benefit ọbụla. Enweghị benefit, I don't have benefit to lie to you. Nwere any benefit nwere isere gas. So onweghị uru ọ bara m isere gas. If you come close to me, ọ bụrụ na ịdịrị ọcha, I reject you. I repay you. Gaa jụọ onye ọbụla ma m, ịbịa m close, ịdị hot truth, I will repay you. Ọ bụrụ naturally. This is natural. Involuntarily, myself will reject you. Achọghị m, because you are not pure, you are not truth. A sị na ofu aka rụta mmanụ ozuo ọha ọnụ. Ịmakwa na onye ọjọọ bịa na go bufe gị ihe ọjọọ mana ihe ọjọọ na-efe efe. That is ndị mmadụ ji wee sị people you associate with will decide your destiny. Ịmara, people you associate with will decide your destiny. Ị nwere ike ijebe your friend si ka ije rie nri nọdụ ebe ahụ ndị ka abịa asị na o nwere ihe mana be, o nwere ọgwụ, o nwere nke o nwere egbe, ebe a ka esi jee nga. Ịma omebeghị isi ebe ahụ jee nga bifo ị mara anofolo orie gị 2 years n'ime nga anofolo anọnụ ya netino. You got that? So this is the story of life. You must associate yourself with those who reason like you and who are like you. Ọ bụghị by force to associate with anybody. Ọ bụrụ by force. Ọ bụghị by force. Ndozi ọdịnala bụ ndị nsọ ala. Sọsọ ndị nsọ ala ka anyị ga-anabata asị ụmụnne anyị. Nwanne ọ bụrụ na ịbụghị onye nsọ ala, oge na-adịghị anya ụmụ akwụkwọ a na-egosi unu, ị ga-afụ how Njoku will explain to you how the world is being created, how the life is being created, ka ụwa isi wee kee ụwa, ka ihe ndị mmadụ na-akpọ afa na-ekwe ihe ọ bụ. Andị ọsọ ndị nsọ ala ga-ama ya, andị ndị nsọ ala ga-ekwe n'eziokwu ha, because onye ọbụla bụ onye ori na onye ama agaghị ekwe n'eziokwu, and ọ gaghị ekwere n'ime esef. Mana onye ọbụla bụ onye nsọ ala fụ ha n'eziokwu ọ ga-ama, because o nwere need ọbụla ị nwere ịganye mmadụ egosi agbara gị afa. No, you don't have any need. Ị nweghị any need. Ọ bụrụ na ị na-aga icheki your astrological number is different. Is achọrọ m ịma ma bụ nwe eke, ma bụ nwe orie, ma bụ nwa afọ. That is different. Ịma na that is ịna ọfụma na ihe ị chọrọ ịma bụ your sign, your number. Ị chọrọ ịma akara aka gị, ọ dị iche. Mana ọkwa na ịpụta isi na ahụ ka m je gbaa afa, ibutuo the language to local. Ọwụzie na astrology ọ wụkwasị ntị ụwa, ibutuzie to local. Ọwụzie na one man ga-anọsọ mgbe ya na-ayọ mkpụrụ, ọnyacha mkpụrụ ayịrị naanị. Ogbuo ọkụkọ, gbuo ewu, ọchọkọ nonsense bụrụ gị naba rubbish. Mba, that is not truth. Ọ bụghị ụta ka esi eme ya. Sọsọ ofu anyanwụ aha na-apụta ka anyị na-afụ. Sọnsọ ofu ọnwa aha na-apụta ka anyị na-afụ. So onweghị ihe ga-adị iche mgbe ọ bụ na ịkọghara akụkọ n'ala Igbo, ọ dị iche from Indian. Mana ịda na Indian na-asị asị, ala Igbo na-asị asị. Mbọsọ ọ bụ na ịkọrọ akụkọ na Rome, ọ dị iche na Tanzania. Ịda na Tanzania na-asị asị, ọ Rome na-asị asị, because ụwa niile bụ ofu. Akụkọ niile kwesịrị iwe ofu. Akụkọ niile kwesịrị iwe ofu, because Christ mean crystal. That is something abon. Ihe a na-eme mmanya distillation, distill what the mmanya, wepụta the spirit of the mmanya. That is what Christ means. It's as simple as ABC. The onye na-ama anyị ga-eju ese. And Jesus mean ji.
Jesus meanri ji. So ihe anyị na-celebrate Njoku is Jesus. It's as simple as ABCD. So ọ kara gị mma na ị gara na your own language dịrị perfect n'ime ya na onweghị onye ga-edeceive gị na gịnị mere. Njoku ji ọkụ, Kraịst jiri ọkụ ndị Rom, mana Njoku ji ọkụ ndị Igbo, ji nke ndị Rom. Ịmakwa na onye Rom jiri ọkụ ịbịa sef hide from you, ọ gaghị egosi gị dị ụzọ. Nna nna gị ya egosi gị ụzọ, nna nna gị bụ nyanwa mụrụ gị because of your blood. Ịtara ahụhụ bịa o gosi gị ụzọ. Ihe mere o ji agbara gị ọsọ bụ na ejụrụ ya ajụ, rejected him. That's why he rejected you. O ji ọkụ, nna gị ji ọkụ. Ihe mere onye gị dị ọkụ bụ na you have rejected him. That's what you reject him. It's as simple as that. Ị gaa na ala Igbo, the worst places enwere na ala Igbo bụ those people where enwere highest churches. Go and do your own research. The most vulnerable villages na ala Igbo enwere highest churches. Go and check, go and do your own research. Ebe enwere highest churches bụ ebe ka ata afụfụ. Why? Because enwere reason for it. Ọwụ ndị agha brought to the church, ọha nwere nwanne ha because ihe a na-ekwu slavery. The problem bụ na the only reason why the story of slavery is being told because the black Americans actually create enmity before black Americans and Africans. So o wee sị ha na their brothers rere ha, and that is not truth. The issue here bụ na ebutere ship a na-akpọ Jesus save. Ndị mmadụ jump into the ship to go and save by Jesus. At the end of the day ha end up ebe a na-arụ ọrụ free of charge. You got that? So mgbe ndị ụka bịara, ọwụ ndị ụka na-agwa ndị mmadụ ihe ndị mmadụ nwere benefit. They have benefit of giving their people out for churches. Ihe awụ business. It's not business. All for religious purposes. So all those beneficial one bidoziri rụgharịbazi aka with nwa bekee. At the end of the day ha were the story turn why as if na ndị ojii rere ụmụnne ha. Otu o si wee bido o bidoro from missionary. Ọ bụghị slave ka o bidoro as a religious movement. It started as a religious movement. Jekwe go and do your own research. Anaghị ama ekwuye na mkpọrọ mmadụ asị ma ọ bụ na m fụrụ mmadụ n'anya. No, I never hated church for one day. Never. Akpọrọ m ha asị, nwere onye mkpọrọ asị. Mana ihe na-agwụrụ bụ eziokwu. Ihe mere eji wee kwuo about slavery bụ because of ka create a division so that ndị black Americans ma ihe ma science and technology ka gara ije Africa jeme invest their money. Simple as that. Because ị mana ndị nwere ndị America ma ihe ji ego. So because of this anger and untrust, because they create go that division inside their mind, atrust kwa na ndị ojii again because they sold you out to slavery. Simple as that. That's why had when they made the movie all the time I repeat and I akọ akụkọ. Today now I was the champion of the slavery a na-ekwu okwu. Onye checha mecha katụ ime ha na-enwere kọmputa ị ga-eji wee see mmadụ ọ dị perfect ka ọhụrụ sị na mmadụ esesia fake drama eti na YouTube na video asị ahangịrị mmadụ na akpịrị ahangịrị mmadụ chen eburu sentiment and emotion eburu anyị na-akpagharị. So oruzie echi ndị mmadụ esizie our ancestors we sold ourselves to slavery. Ịhụgo na go hate and division because you matter about the Hegelian dialectic. You matter about this how these things work. They use your mind against your mind. Ahapụzie ihe anyị na-emebe ihe ọzọ. Ndị Igbo anyị nwere culture, nwere structure. How to get close to the God more than anybody. How to get close to the God. I nwere structure to follow because I am how to ignite this engine inside your body. All the same thing moto diesel car na-eme. Ị gaghị eme nwe because only ga eme ka na-erugo moto. The same way esi eme ignite God inside you, the same way esi produce diesel car. Ị ga-arụnwu diesel car. Ị ga-arụnwu diesel car. Ị gaghị arụnwu then how do you think na ị ga-apụ na asị ndị mmadụ omenala asị ọdịnala asị? How do this diesel car make diesel engine? Kedu ka esi eme diesel engine? Diesel engine with the same way esi ya brought up a human being. Every child must brought up the same way esi ya brought up esi arụ diesel car. Kedu ka esi arụ diesel car? Ị maara ya? Then ka ezigbo ihe na want to offer your people.
ka ihe chọtara inye ha nche na destiny bụ ihe egwuregwu na ihe ụmụazị. Ihe abụrụ ihe ụmụazị, ihe bụ nuclear sayensị. Ihe a bụ nuclear sayensị, ọ bụrụ ihe ụmụazị. Ọ bụ onye nọ onye agụụ na-agụ mara ihe ọ ga-eme ọpụ na Facebook kọba nọnsensị ya ji wee ọrụ socha mgbe ụka si wetabere ya ego. Ndị be anyị atụrụkwana ego na-enye because ha dị passionate about their land. But you can blame yourself for not knowing the truth. Ihe o mean ịma eziokwu bụ na the light in you is not enough. Ọkụ nọ gị n'ime adịghị enough. That is why ị na-afụ isi. Nwanne onye ọbụla na-afụ ụzọ ọfụma watch ya iwu ihe chọ ha n'ime ọ na-afụ ya. Ọ bụ onye na-anaghị afụ ụzọ ọfụma enwe ihe chọrọ ime onye ha afụ ya. Onye na-afụ ụzọ ga-afụ ya before another thing. So arie gị mugwu nwanne iwe n'iwe go and work hard. Ịghọtago, gaa na ndozi ọdịnala mepee obi gị nwanne. Sọsọ ndị mepere obi ha because ihe anyị na-achọ ndị awa people ndị toro eto because ndị toro eto uche anyị adị ibe uche anyị dị ụmụaka mụrụ ọfụ. Ndị toro eto onye ọbụla mepere obi ya m gwara gị I will tell you again onye na-agwa unu okwu ọ bụghị mụnwa. I can only speak for because chi mmadụ bụ chi ibe ya. Ihe m na-ekwu bụ from njọkụ ọha nwa na-ekwu ya dem pass through me to say it to you. Ịghọtago, ọ bụghị mụnwa. I'm not saying anything. Ọ bụ ha nwa na pass through me to give you the information because ọ bụ na ọ bụghị ya ha agaghị aganwu through you because there is no road in your heart. Your heart is blocked. Obi gị adịghị ụdịghị like obi gị anaghị acha ọkụ. The light obi gị anaghị ama attract, ọ gaghị enweta nwe, ọ gaghị receive the light. Nwere ike ị ga-agbara. If you have the same light you go mad. You got that? If you have the same light you go mad, you pụọ ara. So ihe m na-agwa unu bụ through your own njọkọ. Ọkwa every ancestor is not njọkọ. O nwere ndị ochie na ndị ama. Ọkwa ndị gọvanọ ọsa na-erisi ego ndị mmadụ eruo echi isi na ha bụ ancestors tụmara ha ọjị kpebe ha ekpere. Mba, ndị a na-ekwu ndị njọkụ ọha nwa na-agwa unu okwu. That's why iji ụfụ ihe ọbụla anyị na-ekwu ebe a is well constructed. Ị ga-asị this young boy, how ka this young boy is wee mara this thing, this small boy. So enwe ndị si na anyị anọghọ mgbe nwa njọkụ mgbe a mụrụ ndị nwa ama mgbe amụrụ ndị na-eje ụka ha nọ mgbe amụrụ Jizọs. Onwe onye n'ime nnọ 2000 years ebe a. Onwe onye n'ime nnọ 2000 years ebe a mana unu kwere na Jizọs abi. So why should I live with njọkụ to know njọkụ? Why ka m ga-esi wee nọdụ with njọkụ to know him? If you worship God, you don't know when God begin to exist. You worship Jesus, you don't know when. You worship Allah, you don't know when. You worship Yahweh, you don't know when. Mana nkwụzie maka njọkụ ejuọ mama ọnọ mgbọgwụ. O gosiri na onye anụnwa na-eme otu a na ghọta ha na uche ya ezuchaghị ezu ọfụma. Ịghọtara? O gosiri na onye ahụ uche ya ezughị ezu. N'onu Igbo, as long as anyị na-eri ji and all these things we will perfect them. We will perfect them. Ofe na ụtara ji bụ onwe gị ji ochie na-ege ntị ọfụma m. Ji ochie ịsụọ ya asụọ ịpaụndụ sie ya ọ soft n'onwe ya wee dị good for it. That is you. Then ịkpatasị akwụkwọ nri, that is nwaanyị. Ịkpata akwụkwọ nri nwoke ka asụrụ asụ ihe na ịkpatasị akwụkwọ nri, ịkpatasị dị akwụkwọ nri ịbịa sie ya esi ọ dee. I werezie dị ji aha ịsụrụ asụ ji ochie aha ire ni ugo dị ji ochie na tụrụzie n'ofe and give it to God to eat. Onye ahụ ị na-enye wu Chukwu mana ịmara. Onye ahụ ị na-enye nri aha wu Chineke ka ị na-enye dị nri ka o rie because nri aha ruo n'afọ ọ ya ahọrọ ndị ọ ya ahọrọ were ndị na-adịghị mma nyụọ ya na nsị. Ịghọta? Ịṅụgodi mmiri kedu ihe mere eji arefine mmiri arefine? Iruo n'afọ gị were refine the mmiri again were ndị ọya were nke ọzọ nyụpụ ya n'iro. That is to show you that the God is present, ever present. So you gaghị aghọgbu m, you cannot cheat. But o nyere gị free will for you to choose, but you refuse. Ichefuo sị mba na ị ga na-aghọ onwe gị aghụghọ na-eche mbọsị ụka ka mbọsị ụka ruo ka ije gbaa tradition ụlọ ụka with new clothes and new ụka nwa asa ị ga-akụtu.
mmadụ nọkọta na receive onwe mbọsị ụka ruo ka izu ike ahịa ijegide ahịa satọde ruo ha na eti mbọsị ụka ruo ka izu ike so onweghị onye n'ime unu na-efe chukwu ịghọtago ihe unu you are just deceiving yourself onwe mmadụ deceives n'onwe ya ibu because of na ị na-akpọ Christ that is because you call the name of Christ or you say you are a Christian all of a sudden ihe adịghị mma if that is the case kedu ihe mere ihe adịghị mma ọ bụrụ na this thing bụ eziokwu then you shouldn't be crying ọ bụrụ na eziokwu na if you be a Christian that is everything is good for you why are we complaining ọ bụrụ na iwuru Judaism ihe adịghị mma kedu ihe anyị na-complain si ọ bụrụ na iwuru Islam ihe adịghị mma kedu ihe anyị na-complain si then that means we don't know the truth. That means we don't know the truth. Simple as ABCD. Because mmadụ agaghị anọkọta fụ ihe na-eji ojisi ọ na-acha ọcha ị na-asịrị onwe gị asị at the end of the day you blame somebody. Ihe ọ na-egosi you will confuse man, you confuse person, ị dị confuse. Kịta na m dere destiny ebe a na Njọkụ kwuru sị na eziokwu zoro ezo maka ndị ma eziokwu ọkwa onye Igbo ga-abịa kaụnta ya tegere Njọkụ nka onye aha ga-apụta gwazi about Christ from Rome mana language ya asụsụ ya ọ na-asụ ọ maghị ya gwanụ m ka ọ ga-esi ama oyibo gwanụ m ka onye na-amaghị asụsụ Igbo ga-esizi ama oyibo nke emere na Kafanchan ọ maghị asụ Igbo nke nne na nna ya na-asụ ọ bụrụ nke na-asụ na nke a na-asụ na ebe a na-agba plen ọ nwekweghị tiketi o nwekweghị paspọtụ o ji eme travel ọ nwekweghị ebe Israel dị ọ nwekweghị ebe Europe dị but ọ na-edefend something far away. Ịmakwa na ọ bụrụ na nna nna gị ga-abịa ọ na-esi ya m anya ọ ga-asị m bịa nwa m onwude gị ọgwụọ gị ịba onwude gị ọgwụọ gị ịba ana m ekwuchitere nne na nna gị ma ndị dị mma ma ndị adịghị mma ọnụ ha ndị agha na-adịghị mma anyị nọ ebe a to remove wash away to clean their sins off. Njọ nna nna gị metere ka anyị chọrọ clean off by changing the way. Ọ ihe anyị nọ ebe eme ihe anyị bịara bụ to remove ma ndị ọjọọ ma ndị ọma change the evil to good. Ọ ihe anyị bịara ime. So anyị expel hụ ma ndị nna nna anyị ha ndị mere ihe ọjọọ na ndị mere ihe ọma no, because always ihe ọbụla ahụ ị kpọrọ ihe ọjọọ a degree ihe ọjọọ is out of ignorance. Ọwa ignorance whether ma emere ihe mara ụma anyị maha ụma out of iberibe ịghọtago out of iberibe because echiche ị na-eche o nwere higher realm and lower realm. Ọnwụ na ọ bụghị ya there is no reason why ị ga-eji wee sị na arụsị na ebe ịgbapụ ọsọ. Kedu ihe wụ your intention of ụjọ ahụ? Ụjọ a na kedu ihe wụ your intention? Ị na-atụ ihe na-amaghị ụjọ ịma ihe bụ kedu ihe na-asị onwe gị ịma onwe gị ịma ihe bụ onwe gị. Do you know what that means? Unu na-asụ Igbo gịnị bụ onwe? Gịnị bụ onwe? Gịnị bụ onwe? That is the question. Ị na-atụ arụsị ụjọ arụsị nọ ebe a ọgwụ dị ebe a nke a nọ ebe a gịnị bụ onwe? Onye m na-ajụ ọwụ na ịzụọ ụmụazị gị azụọ the same thing ị na-atị na ọdịna village unu na-egbu ndị mmadụ nwatakịrị aha ga-ewere datin wee rụọ plan. There is no different force. Every force is the same. The only thing different is the degree and the person that handle the information. Nothing more, nothing else. So ọwụ na enwere evil na your land, that means there is no education in your land. The culture, because our culture we can create a human being, the culture is not good properly or not well enough. Ọwụ na enwere evil na your land, that means the culture is not because ihe njibo ndestin na ndị mmadụ che na Christianity will solve the problem of Islam or Judaism. Nwanne
use yourself as example. Ebe isi wee bịa ụwa today na ala Igbo, ihe ọ na-aga ọfụma ọgọ kwesịrị isi aga. Church dị na the whole villages. So the question abụghị church, ọ bụghị about Christ. Ọ bụrụ about Christ, nna nwanne, things will be okay, because ndị be anyị na-eje nnukwu ụka, ndị be anyị ụka na-agbaghara. So ọ bụrụ na about ụka, then why are we begging human beings to save us if we believe so much in God? Kezi ihe anyị ji ayọzi ụwa niile ndị Europe human being to come to our aid. So ọwụ na Chukwu gị esighịzi ike, ọwụ na mma eji akpụ isi adịghị nkọ, ka ọ bụ na mma mbara isi adịghị nkọ, okeke amaghị akpụkọ nke problem. Onye maka a na-agwa ndị be anyị mgbe niile nwanne soro onye ji ọkụ, njọkụ nọ ya, ọ nọ present. Njọkụ nọ present, Chukwu nọ present, Chineke nọ present, Amadioha nọ present, Abiama nọ present, Ogwugwu nọ present. All these things are natural forces within you, present 24 hours. But ndị be anyị ha ghọtaghị ihe ha na-akụ, because they live under fear. Fear is a manipulation. A na-create a na-eme create is a science. Fear with science, a create. That is what you always hear on the kata no feel any with something no somewhere force no somewhere. Bia ka ihe ni okay, say RC is not working. Come with me. Come, let's go and see. Na can you imagine nonsense? So ị garuo no ebe ahụ enweghị ihe mere arụsị ogbuo gị. Okay, si ke isi ọdịkwa ndị mmadụ mma. Ijos no je ebe nwere ebe force no. Iru ebe ahụ force ahụ egbuo gị ozugbo. Na na-ekwere m anya. So na ịta ana Igbo ka ọ dị. Sọsọ na ana Igbo ka ihe a na-eme. Ọ naghị eme n'obodo oyibo. Sọsọ na ana Igbo ka n'Europe ị nwere ike ige n'iwe ọ bụla ị chọrọ. Ogwe ihe ga-eme gị. Ị gazie na your own father's land. E nwere ebe ị ga-eme ije ihe nwe eme gị. Nwanne. Anyị need renew. Anyị ọrụ na ala bekee asị na pepa ga-eme na expire. Ị need renew. Pepa ya eme ga-expire. I need renew. I were this your stable this level of mind is one nwa gị ọ gaghị abụ uru. I were this your level of thinking is one nwa gị ọ gaghị abụ uru. Ọ nke bụ eziokwu. I were this your level of thinking is one nwa gị onweghị uru ọ ga-aba. Nwa bekee ga-abịa Afrịka bukọrọ arụsị na arụsị ahụ anaghị egbu ha. So ifubeghị na TV na pictures ka nwa bekee bịara bukọsịrị je nwa bekee na-eme excavation everywhere na Igbo Ukwu. Nwa bekee je na Igbo Ukwu tostanshọ mee excavation. Gịnị mere arụsị ahụ egbughie mgbe ọ na-eme excavation? So ọ naghị egbu ndị ọcha, egbu ndị ọcha na-atụ ya. Arụsị anaghị egbu ndị ọcha, egbu ndị ọcha na-atụ ya. Na nwanne mmadụ edisives na onwe biko ọsọsọ mgbe ọfụ ndị isi ojii ka ọ na-akpa ike ọfụ ndị Igbo na-akwụsị ndị nonsense kọrọ that rubbish pụ ebe mmadụ nọkọta nọ na-akọtu. Your brother bụ onye na-eme datị na-enweghị arụsị na-eme anything. Ọwụ your brother bụ onye na-eme datị na-enweghị arụsị na-eme anything. Natural forces are there. Human being manipulate them and control them. Human being manipulate forces, not natural force. There is natural force moving all over the world. The spirit is moving. So the degree of the mind, if you are evil, your force will be evil. Inye onye iberibe egbe o were ezigbo ochi, mana ndị iro ga-abịa ịchọ ya gaghị afụ ya. Ndị iro bịa ịchọ ya gaghị afụ ya, mana ndị iro na omitie nwanne ya n'ụzọ tọrọ ya zuru ya n'ochi, tọrọ nwanne ya si weta 5 million naira. Mana mgbe ndị na-egbuzi mmadụ bịa ịchọ onye nwa na-atọrọ mmadụ ị gaghị afụ. Mana mbọsị ịfụzie mbọsị ejidere ndị na-atọrọ mmadụ ịfụ ụdị egbe ha bụ ị na-ajụ ma so ụdị egbe anụmanụchara ala Igbo a na-akọmplen na enwere ndị na-abịa ebe egbu mmadụ na kedụ na ebe ndị a nọ wit dis egbe odoge anya na ọhịa na-agwa ụnụ because money achọrọ ego a ga-asị ọ hapụta na ajeje gbawa ndị egbe ka enwe ihe ya enweta n'ime mba, mana ọ tọrọ nwanne enye 20 million nke ahụ karịa mma ịghọtago. So ndị adịghị patriotic because ọma ha na ichebe his own village dị important more than ego ahụ nwere. Ọma ha na iche his own village protection ka mkpa karịa
that money with nna moto anụ nwere na-anya moto 500 million a negodi ụzọ ebe ị na-aga negodi ụzọ ebe ị na-anya moto 500 million na look at the road ka onye ga-afụ gị onye ga-value that moto because onye ọbụla nọ na the area dey poor so who will value this car? Nobody value it. So onwe ihe na-eme anyị si esi wee bịa nwanne onwere nothing is happening to us si esi wee bịa. The only thing bụ na omenanị anyị ọdịnanị anyị o mebiri emebi o mere mmebi and ọya ka anyị bịara anyị ji wee sị anyị ndị ndozi ọdịnala Igbo na okwukwe anyị na ekperechi anyị ewu nsọ ala na anyị ewu ndị nsọ ala. Anyị na-eso ụzọ njọkụ because njọkụ ji ọkụ anyị na-eso ya. Onye ji ọkụ nwanne onye ji igu ka ewu na-eso onye ji igu ka ewu na-eso. Anyị na-eso ụzọ njọkụ ji ọkụ anyị na-eso ya n'azụ. Ọja anyị na-eso simple as ABCD. Enweghịzi onye ọzọ. Anyị asịghị na anyị na-efe mmadụ oge kwentị ọfụma ọkweghị echi ndị nọnsensị akọrọ na-eje. Anyị na-eso ụzọ nwekwa onye anyị na-efe ebe anyị na-eso ụzọ njọkụ. Anyị na-enye Chineke ekene, anyị na-enye Chukwu otito, anyị na-eso ụzọ njọkụ. It's as simple as ABC. Njọkụ ji ọkụ isi na-asị go and look for information outside and come. Ị gaghị enweta mana ijekwuru njọkụ ọpanye gị mana anaghị na-ejekwu njọkụ ya na from backyard. Ị gaghị eme nwunye na ị nweghị ike ijetekwu njọkụ from backyard. O nwere ka esi ejebe njọkụ tru nsọ ala nwezi otu ọzọ. Anwekwaghị backdoor. Enweghị, there is no backdoor because backdoor adịghị. Ọwụ na anyị kwadosịa ụmụ akwụkwọ anyị a dozigasịa ya anyị ga-eme ka omenala Igbo ka anyị si anụ nwaanyị we are going back ka anyị si anụ nwaanyị maka na all those things bụ information. Ọ bụghị just ịnụ nwaanyị. Ị na-anụ nwaanyị gịnị ndị mmadụ sef. So ifili na emume anyị na-eme ịgba nkwụ bụ just nnọọ ndị mmadụ bịa ṅụọ nkwụ ha nasa ihe ifili nna ọnwụ na baba Ajasko tie so onu fili na ndị mmadụ bịa ha taa bred taa biskit rie taa rice rie ụtara nwaanyị eburu nkwụ n'aka kpagharịa chọọ nwoke ahụ o ruo obunye mmanya ọṅụọ onye ọbụla nasa. So unu echere ọwụ ihe a nnọọ ka njọkụ nọkọtara nnọọ mee ihe unu chere mba ọwụ destin mere anyị ji wee pụọ from ịkwa ozu na-emezi celebration site na akwa ozu mba. Ndị nsọ ala ga-amalitekwa ịkwa ozu ka anyị si akwa ozu. Anyị ga-akwa ozu onye dị asọ anyị ma ihe ụwa tụrụ tụrụ ịkwa ozu. Fada ha na-akwa ozu ọ dịrị asọ. Fada bụ ndị ochie na ndị ama ndị a na-erecha simenti nwechaa nwaanyị ebe dị iche iche. Ndị ekwesịghị imetụ ozu anyị aka ha rụrụ arụ. Ndị ekwesịghị imetụ ozu anyị aka. Onye ndozi ọdịnala ọbụla nwụrụ ndị agaghị akpa ozu ya aka maka na ndị arụrụ arụ. Ị na-akpata ozu onye dị nsọ aka. Ị makwara anyị nwa a na-akpọ all saint. Ị mara ndị nsọ ala bụ all saint ị na-anụ maka ya. Ndị nsọ ala bụ all saint nwa bekee na-celebrate nyechaa ha afa. Kedu afa onye nke dị asọ na bụ ụnụ? Gagori m ya na-akpọ sent na ife anyị na bụ ụnụ. Onwụsọ onwe onye dị asọ na bụ ụnụ. Njọkụ sef ichenjiri afa ya echenji dị dazazi Daniel. Oluzie echi pụta isi bụ na ịmaghị ihe na-eme gị nọ nso enwere dibịa ịma ka ị ga-esi wee pụ ndụ ebe ọ bụ na nna gị mụrụ gị amụ ka ịtụ ụtụ ke ya agbụ ke ya n'ọba ji desa ya. Ịma ha na okike gị ke nna gị n'ọba ji. Ịma ha na okike gị ke nna gị n'ọba ji. Ọ ga-agwụ n'oge ịba na ikesi ya n'ọba ji bịara pụọ ndụ ka mfụ. Ikere onwe gị onye ji mmadụ naanị ji onwe ya mara. Onye ji mmadụ naanị ji onwe ya. So ijide mmadụ naanị ijidere onwe gị ebe ahụ. So ọ kara ụnụ mma n'oge erimeri ji anyị every year anyị NST anyị na-ebido ịgba March. From March anyị na-eme emume March ofe na ụtara ji celebration ofe na ụtara ji. Onye ga-esi the best ofe na ụtara ji n'ala Igbo a ga-akpọ competition. A ga-eme competition onye sie the best win is our culture. And that day anyị ga-enye lecture gbasara DCM ofe na ji a na-esi esi
ụtara ji ochie anụ anyị ga-enye lecture on that day about it every year because every year na-amụ nwa ọfụ anyị ga-enye ọ ga-adị n'akwụkwọ that day a ga-agụ ya agụ n'akwụkwọ otu esi eme speech ahịa ji ọkụ agụọ ya so kada nwa na-akịrị ọbụla na-eto eto ma na ofe na ụtara dị mkpa before ị mara ihe na-eme na replace with ndobilito because ịgba nkịtị ha replace with indomie iri ụtara na ofe ana then mgbe ahazi information ana because anyone ọbụla iwepụrụ is information gone. Any culture ọbụla i remove from Igbo land is a death of a generation because ọ dịgo incomplete. Unu fụrụ ka ilo ụwa si wee na from things anaghị elozi ụwa. Unu fụrụ ihe ndị be anyị natara ahụfụ because ilo ụwa aha o buru onwe information on its own. Is a full package of information. 7 nwa bekee na-akpọ sacrament dị asaa. 7 sacrament n'ile ụwa ahụ ị na-afụ but since aha anyị batịrị n'akụkọ nke ndị chọọchị anyị ama ha nke ndị Igbo anyị ama ha so ọwụ na ịma ha na ebe ahụ anyị nọ kịta ahụ n'ime anị mmụọ ka anyị nọ then how can you pass here ka eke ga-esi agafezi na because you are not prepared. Ọwụ na ịma ha egwu mmiri nwanne ị gaa na mmiri erie gị nature gbara gị ama kpughere gị everything. Ịma ha egwu mmiri ị gaa na mmiri erie gị it's as simple as that. So ịnọdụ n'ụwa anụ ọ bụrụ na ịma ha egwu mmiri eri gị mmiri eri gị onye maka anyị ji wee kpuchie unu na akwa ka ọ kọrọ ekpuchi onwe ya na akwa kpuchie unu wit Igbo kpuchie unu wit ọkwa ọjị ahụ ọkwa ọjị dị tabanakụ kpuchie unu wit ọkwa ọjị anyị abaa n'ime ọkwa ọjị ahụ jee nọdị onye ka o ji eme nna gị were ọjị ahụ debe n'ime ọkwa ọjị ahụ ọwụ ngụ nwa representịrị dị ọjị that means you are in a secured land. Ọjị ahụ bụ ụgbọ agha ga-eburusi gị bufee gị na this underworld anọ. Ọjị ahụ bụ ụgbọ agha ga-ebu gị bufee gị na this underworld this darkness ị nọ n'ime ọ darkness ka ị nọ na because ọwụ na anyanwụ anaghị acha everywhere dị dark ị na-ahụ ụzọ so ọwụ na anyanwụ anaghị acha everywhere na-eji oji ịghọtara so ọ bụ ọkwa ọjị aha bụ ihe a na-ebughị ụgbọ agha na-ebughị bụ ọkwa ọjị aha so ọkwa ọjị anụ nwa bụ nsọ ala a na-ekwu okwu ya nsọ ala akwụkwa ihe ị chọrọ ị na-eme ihe ị chọrọ ị na-eme kwa nke ndị chọọchị ọ gaghị akwa eme gị anything it can never change anything in your life. Mana ndị nsọ ala ndị kwere n'ihe otu kwuru ndị ndozi ọdịnala Igbo anyị na-adọkụmentị ihe Njọkụ kwuru ihe Njọkụ kwuru a ga-enye ha ya ndị ndozi ọdịnala niile ga-enwe free of charge enwe onye a ga-ana 1 naira. Ibi ndụ nsọ ala bụ ofu then enweziri nke a na-akpọ nta na akara nke aha bụzidi ebe enweziri every cultural event and ihe niile na-eme na culture Igbo ọ dị n'ime nta na akara. Then ibi ndụ nsọ ala bụ simplest way of explanation of how the life work. Ọ Njọkụ dere ihe a niile desa so ọ Njọkụ nyere anyị dị akwụkwọ si anyị were jee nye onye ụmụnne anyị ka a were pụọ ndụ maka na Njọkụ na-afụ ihe niile na-eme ụnụ ọ na-afụ ya mana ụnụ adịghị capable of being saved. That's what bụ ụnụ nkịtị. Sọsọ ndị aghọtara aghọta bụ ndị ndozi ọdịnala a na-ekwu na ndị akwere na nsọ ala ọha bụ ndị ahọpụtara ọnya mere eji were dị akwụkwọ bunye ha. In 100 million years your children will come and write about us as well because anyị kwuru ekwu a sị na-ekwu afọ ekwu gburu okenye mana ekwu na ogburu nwata. In the million years to come ụmụ gị ya apụta na-edekwa akwụkwọ si na enwere ndị nwa their ancestors because yes ihe ị na-eme today somebody will go and save them keep them. Ọkwụ na afụ sometimes video of 1960 war 67 war ọkwụ na afụ ya all mmadụ record those things keep them in the future ha wepụta one by one. So in future ndị mmadụ ga-abịakwa wepụtakwa this thing anyị kwuru we said it before because ha gara achọ information na na-ebigharị aka agara looking for information ha bịakwa come across this thing anyị na-ekwu today because onye ọbụla torughara ogo n'ime obi nwanne ọfụ eziokwu ọma onye ahụ fụ eziokwu ọma mana onye ọbụla na-etorubeghị that's why njekwa ụnụ don't argue with anybody. Gbaa nkịtị don't make argument give them the truth and walk away. Ọ chọzie ọ need the truth ọkpọ gị ị gaghị confuse nwa onye iberibe is impossible.
you can never convince onye iberibe, never, not today, not tomorrow, because iberibe bụ nzuzu ọ bụ ihe gbara pieces until that thing agadakwa the pieces mode onye o wee nwee ike ịpụ ndụ. Ọwụ na ọ bụghị ya enweghị na tapụ ya ọta ahụfụ, because all through ahụfụ ka na-esi mode ọtagide dị afụfụ, the mind will begin to mold itself. Let him suffer, hapụ ya ka ọsọ, because ọwụ na ọta ha ahụfụ ọ gaghị believe na that really ekwu. All the afụfụ will make him believe. That is natural principle. Every stone must be crushed to make powder. To remove cement is made out of limestone, not stone. Everything is made crushed through fire, then before them will be removed. So there is two ways: either you develop yourself or you will be developed by force. So ekwensu abụghị evil. No, all the force that use to crush and remove, that is why ndị ụka ji wee use wee as the opposite. So ọ ga-achụ gị ọsọ chụpụta gị n'ụka. Yes, na gaghị ekwentị anwamo Jesus where are you, Jesus where are you. Yes, na ịma ihe ji wee create a devil so that ka ọ na-achụ gị ọ chụrụ gị chụje gị Jesus by force. So the only way they created a devil, Satan, is ka ọ chụpụta gị from ihe ọjọọ. Ọ gwụọ gị ịba but ị maha na ngụwa na-eme ihe ọjọọ, ọ bụ ihe ọjọọ gụwa mere ya, mana mgbe the consequence bịazie isi na ekwentị. Yes, ha kwere nsogbu adịghị. Okay, because you cannot accept your error, abi nsogbu adịghị, then give you devil. So the devil gwazie gị ezigbo ịba because ịma ha na onwe gị na ọgwụkwa law of cause and effect na-eme gị ya ahụ. So because ị chọghị him accept the error, nsogbu adịghị, they will give you the devil. Which devil? They menyeze gị devil. See mpi onwe mpi na abụọ ọsọ na-agba na ụwa sef ya agadi nwoke ụjọ mmadụ ga-ọpụta ebe gbara ọchịchịrị ụjọ a na-atụ ya. So ifi ichera na ekwentị na-eche gị ka ibe gbara ọchịchịrị ụjọ gị na-atụ ya, o ji eche ka ị gbanyụọ ọgụ ka o wee mega atak na sọ n'abalị ịlahụ ụra nnọọ ka o ji abịa, sọ n'abalị ka o ji abịa. Ị maha na ọ bụ ngị nwa na ya nọrọ ndụ aha na ọ bụ ụjọ ọsọ ịlahụ ụra na ịmụ ya na-akpọ neurons n'isi gị. That thing will short external information and open internal information. Your spirit begin to wonder. Your spirit na-arọkwa nrọ because your life ibiri since iji wepụta ụwa all the whole nwere access to them, so na-agbagharị from one place to another. All ihe free na-eme na nrọ ahụ, all ihe free na-eme, nothing more, nothing else. Aka eji kpọọ ya nrọ because you are going back. Ndị Igbo na-asị ịgụ arọ, iwe ịgụ arọ, that means to recount again. So you just to recount, rewinding, ị na-eme rewind the movie, ị na-eme rewind the movie, nothing more, nothing else. So ndị mmadụ chere nwere ekwensu na-achụgharị ha, ọ na-eme nlahụ ụla ihe ma na-eme sọsọ nlahụ ụla ka o ji eme. So ifili na ekwentị ka ọ bụ devil, whatever you call it, I don't know, na ọ na-eche ka ịlahụ ụla ka ọ bịa mega attack ọhịa ichere. So ọ na-atụtụrụ gị ụjọ, you have become so powerful. Ọ na-abịa sọsọ n'abalị, ọ naghị abịa n'ife, ọ na-abịa mgbe ọ bụla agbanyụọ ọkụ ka o ji abịa ọhịa ichere. Ya bụ ihe ụmụazị, ya bụ uche ụmụazị na-enye mmadụ nsogbu nwanne. Sometimes this religion ọ na-eme mmadụ uche ụmụazị na-enye mmadụ nsogbu. Ọ na-eme mmadụ uche ụmụazị na-enye mmadụ nsogbu. Ya agaghị nwoke ọsọ na-eme arụ ọrụ ya esi n'elu dapụ ka ị dapụrụ ịgbaji ụkwụ n'aka, then why are you complaining? Ha chọrọ igbu gị na nrọ mana ịnwụ ha anwụ na, that means ọha egbughunu gị na agbara gị egbe na nrọ. Kedụkwa ndị bullet ebe nwa na-afụ m ụfụ ebe a, ọ na-afụ m ụfụ ebe a. So that means ị ka nwere ọrụ na-ekwu ya na, that means ọ naghị afụ gị ụfụ, ọ na-afụ gị ụfụ, ị ga-anọ n'ụlọ ọgwụ. Ịma ha na ị nwere ike ị ga-esi edebe aka gị na-alahụ ụra, your breath agaghị na-aga ọfụma,
na your lung ọ na obi gị agaghị na-eti ọfụma ọkọsoro gị pen ị na-arọ nrọ ebe a gbara gị egbe ịma ha na datin na-achọ spirit gị na-achọ ka o weke gị up with datin nrọ itetezie n'ike ozugbo ozugbo obi gị akpọ gbam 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 ichere ha egbucha na gị na nrọ ịma ha na because of na enwere something ịnọha ọfụma na ị naghị ebrite ọfụma so ọkọsoro gị ọkọ conflict between life and the dream na ndụ ahụ ị na-arụ ịmalite n'ike si ndị anwa gị so ha nwara gị nnọọ iwe malite so itetezie nnọọ ndị ahụ agbafuo itetezie nnọọ ha agbafuo nna nwanne life is a dream itself so enweghị ụdị nrọ enweghị ike ịrọ because dream life is a dream ime ihe nkịta na-eche ime ihe oke na-eche ime ihe ngwere na-eche you don't know so onweghị ụdị nrọ ị nwere ike ịrọ nrọ onweghị ụdị nrọ enweghị ike ịrọ n'ụwa ị nwere ike ịrọ nrọ ebe ị nwere 1000 heads because it's a dream ka akpọrọ ya ọwụ dream ịpụtazie ịtụwa ụjọ na ndị egbu na ndị amoosu afụrụ m ndị amoosu na nrọ ọmahadị na amoosu tebụl nonsens ọ wụrụ ihe ka a na-akọ nọ nothing else hapụ ya na-akọ ya ọzọ ọwụ na ihe anyị na-eme ka ndị be anyị ga-esi apụ ndụ that is only way anyị ga-adịkwa proud to bury our dead dịkwa proud to marry in our land dịkwa proud of our own culture na-ekwu maka Igbo ebe ọbụla anyị jere n'ụwa na-ekwu maka nsọ ala maka na ọwụ ndị nsọ ala ka anyị bụ anyị nwa bụ all saints ma ị chọrọ ma ị chọghọ oruoro gị iwere ọkwa na oruoro gị hapụ mgbe ndị Christianity na-ekwu na ha bụ ndị Christian onweghị onye si ha na ha abụghị ndị ha na-ekwu na ha bụ ndị Islam onweghị onye si ha na ha abụghị ndị si na ha bụ ndị Jew onwe onye so na abụ na mba anyị nwa bụ ndị nsọ ala and enweghị any right to say na asị because ịma ihe anyị na-eme enweghị any right to say it anyị ewu ndị nsọ ala and ebe ahụ ka anyị chozuru anyị na-eso ụzọ njọkụ ji ọkụ anyị esoro ya n'azụ anyị ewu all saints anyị ga na-eme emume every year about all saints ndị nsọ anyị nọ n'ụwa onye ọbụla ga-abata nwala Igbo ya bata that day na ndị nsọ ala na-celebrate the day so that ọwụ otu a ka anyị ga-esi wee mee anyị deify ya onwe anyị so anyị nwụọ people will begin to recognize you as a saint amụzie ọ saint emela ayọ ọ saint enyi nna ya ọwụzi saint ka a na-ekwu onye dị asọ ana m ekwu saint mana ndị be anyị osu oyibo nwara ha ọwụ ịnwụzie a na-echeta gị maka ihe i mere n'ụwa ọwụ na ọ bụghị ya nwanne isoro ya gaa na politiks onye na-echetazik Ojukwu nke a nwụrụ ụnyaahụ na ọwụ na ọ bụghị ụwa zuru ike na-ekwu maka ya ụwa zuru ike emechaa bichaa na anwụọ ka onye ya ekwu maka Ojukwu again ịghọtago because ndị na-aghọta ihe a na-akọ ụna aghọta ihe a na-akọ ka onye nwụrụ anwụ na politiks ifugwere chetere onye onwere dos gwa m one single person na politiks nwụrụ a na-echete because you don't understand the game but culture yes Abraham Lincoln was remembered based on culture all the whole decent niile na n'ụwa all based on culture ọ bụrụ based on politics so were ndị mere eme mara legodo even ụwa zuru ike of yesterday nobody even ọsọsọ ndị otu na-ekwu maka ya that means ọwụ na onwe ka echi na obisie ndụ nke na-aga n'ụwa kekwe ndị ga-echeta ke ndị ga-echeta Ojukwu luzuru everything o nwere about ego nna ya niile ka o luzuru n'ọgụ ahụ kịta na mmadụ na-ekwu maka ya mmadụ na-ekwu maka Ojukwu today ma nze ọgwụ agụ iyi iro nsi onye ngwa bụ onye setịrị DC military degree of Nigeria ndị Igbo one ma na-agụ iyi iro nsi setịrị military degree 1966 na-agụ iro nsi onye Igbo mere ka onye ma ya nobody knows. So deification of people abụghị about politics because politics is business. Politics is business. So nobody will remember you because everybody is your competition. Mandela is being celebrated by ndị ọcha. And the Mandela fought. Mandela ihe ọ fought abụghị about politics. Ọ fought about appetite. Is about culture.
Mandela is a cultural man, even though na nwa bekee mechara tụọ ya nga try to suppress his anger. So Mandela ihe ọ fight for appetite, not an independent state of South Africa. So that's why Mandela is being remembered, because all culture. So all culture bụ ihe na-achị ụwa, ọ bụrụ politics. Our politics, all culture. So all nature will remember tomorrow. If you will be remembered tomorrow, all culture will remember. Politics will competition. They want you out of the place. How to get out of that place? So go and get remember if they want you out of the place. Who will remember you? American president, how many of them you know? Obama, since Obama pronokwa, since Obama pronokwa, how many times can you go about Obama? How many times can you go about Bush? Tony Blair? How many times can you go about Tony Blair? Gordon Brown, Gordon Brown, British Prime Minister about Gordon Brown. Who remember about Gordon Brown? Nobody. You got to go. So that is different between politics and culture. But Elizabeth will be remembered forever and ever. Princess Diana forever and ever. All the whole king, no one, all the whole prince, all the whole fathers. Ha niile na nke ndị bekee ọkwa fada ndị Afrịka. Fada nke ndị Afrịka ka ha eduoye. Maka na even ndị Igbo, fada nwụọ ndị Igbo anaghị echeta ya because ọ bụghị onye Igbo. Fada nwụọ ndị Rome anaghị echeta ya because ọ bụghị onye Rome. So fada abụghị anụ na ọ bụghị anụ ala. Ọ bụghị anụ na ọ bụghị anụ ala because culture ya agaghị celebrate ya na. Who will celebrate fada? Nobody. Ndị Rome agaghị celebrate ya. Ndị Africa agaghị celebrate ya. So but this man gave him life for service. This father nyere of his life for service for humanity. But father nwụrụ anwụ enyeghị ya senti. But father nwụọ na Rome enye ya senti. Why na father ndị Africa enye ha senti? Why na anaghị eme ha senti? Na ala bekee senti, St. Agnes, St. Peter, St. Paul, all those ndị sista na west ha nwụọ eme ha senti. Fada nọ na west ha nwụọ eme ha senti. Kedu ihe mere anaghị eme fada ndị Africa senti? Ị na-agwa na enwebe fada bụ ezigbo mmadụ na Africa. Ọhịa ị na-achọ ịgwa m. Ị na-achọ ịgwa na enwebe fada gbara mbọ iru ogo senti. Ọhịa chọrọ ikwu. Then why na-enyebe ha senti? Nwanne ndị abụghị anụ elu, ha abụghị anụ ala. Because na who will celebrate them? Because Igbo culture recognize ha, njọkwa recognize ha. So kedu onye ga-enye ha the senti? Nobody. So otu anụ anyị wụ ndị nsọ ala na kịta anyị wụ ndị nsọ ala. So ọwụzie na tomorrow anyị kasịa nka enweziri onye nwụrụnụ, aja eme odu onye kpụọ ya desa nye ya onye nsọ, onye dị asọ, onye dị ona eji ya mara ya. So onye ọbụla pụta ọfụrụ na enwere onye dị asọ n'obodo ha oge eṅomi na onye abiri ndụ a this village a niile onye ameri ọ dị otu a. Ị na-afụ na ọkụ a na-enwu enwu onye ameria na poverty adị ọsọ na village a na onye ameria, onye amenara agụ ebe a, onye amere nka, onye amere nka. Ihe anụ anyị na-emetụde na onye ameria. Ịghọtago? So ịfụ ya onye ị ga-eṅomi ijụzie nwatakịrị ka onye chọrọ ịdị ka ya, ọsị ya chọrọ ịdị ka enyi nna ya, ọ ya chọrọ ịdị ka amụzie, ọ ya chọrọ ịdị ka okwute. Ịghọtago? Ọ bụghị nke ị ga-eme ịjụọ mmadụ ka onye chọrọ ịdị ka, ọsị ya chọrọ ịdị ka Izuchukwu transport na Nnewi. Izuchukwu transport enwere ike bọọsụ ya fọrọ ịbụọ. Ịghọtago? Bọọsụ ya fọrọ ịbụọ. Enwere mbọsị enwere riot n'ugwu Awụsa, ịkpọ ya na fon ọsịsị mee increase bọọsụ. Na-enwere riot o mee increase bọọsụ. So ọwụ ndị be anyị na-akọpị ma ọ sị gị na ya chọrọ ịdị ka Obama na Amerịka. Because onweghị na onye ọ na-eṅomi na village ha. Gwagodi m onye community service enwere na anụ Igbo ị chọrọ ịṅomi ka ebe ọ dị. Gwa m one single Igbo cultural socio-cultural movement na anụ Igbo ị ga-asị na nwa gị ga-asị na ya chọrọ ịdị ka taa. Gwado m nụ. Kedu invention mmadụ chọrọ ịkọpụ? Yesterday ana m watch movie ụmụazị obere nwa dị 6 years. Ọ chọrọ ịwụ a scientist NASA na-ese ndị here na space.
so this boy gara na hotel ha jere je beat an estate, beat security of estate, gaa na nke the man the founder of one ebe a na-esend the rocket ebe a na-eme NASA space center, beat the whole 6 years ha dị pụọ ụmụnwoke na abụ beat everything, gaa na be the man, o ji leta the man, leta o dechara the man, see the man na picture, see onwe ya na the man, o ruo ebe ahụ baa n'ime ọfịs the man, ga na-achọgharị akwụkwọ NASA, akwụkwọ rocket. The man bata dị ejide o were dị akwụkwọ ahụ ọ dere, ọ sịrị da man nye the man n'aka, the man ji aka na emebe ahụ were akwụkwọ nye the man n'aka. So the man was so happy, ịhụ na obere nwa dị 6 years chọrọ ịbụ a scientist. Ngwa n'ezie n'anya ọ bụrụ na this today ha nọ this level, obere nwa dị 6 years this na this age target very destiny. Imagine mgbe this boy ga-eru 40 years, nwere ike this boy nwere ike ịrụ ihe ga-aga na space in 20 minutes and come back. So ihe bụ ihe a na-eme na movie so that ka e wee distribute all the information to other kids. You see how these people target their own people's mind. Nke anyị bụ ọ ga-akpọrọ gị oruo n'ụlọ ụka ọ ga Bible n'aka sị gị command the Holy Spirit and Holy Ghost. ị hụrụ ka ndị asị ya command the Spirit and Holy Ghost of their child. Nke anyị bụ early in the morning 5 o'clock a na-eje morning mass, ọ bụrụ pure water n'isi, goonu pure water, goonu maị onye elele ọka maị dị ọkụ onye rie ọjọ nwanne ya, maị dị ọkụ onye rie ọgwọ nwanne ya. Ọ ihe anyị na-eme, maị dị ọkụ eri ọgwọ nwanne ya, ebe ndị mmadụ na-aga n'ọnwa na-ekrieti. Anyị in this age ka anyị ka na-atụ force ụjọ, anyị ka na-atụ force ụjọ in 24th century. But ị chọrọ ịrụ phone, how can you manage the wave that build telephone? How can you split energy? Because energy must be splitted to use. Electricity is most dangerous than gun bullet. You know that one? Electricity is more dangerous than gun bullet. Then how do we generate it? Ebe na na-atụ force ụjọ. Ịma na egbe force, jee yesara nwa egbe. Ịmakwa na bleach, ordinary bleach a na-arụ a na-eji acid arụ ya. Then how can you make caustic soda acid? Ọkwa ka arụ bleach. Then how do we do these things? Anyị na-atụ ke nna nwanne, if we fear these forces, ka anyị kwere ka anyị ga-esizi arụzi ihe a na-arụ na. Because onye ka eji arụ n'ihe a na onye ọzọ. Onye ka eji arụ ihe a na-arụ nna m kwa gas. Enwe ihe ị na-arụ arụ need gas. How can you split this gas? You generate, you compress, how then? Ọ bụ ihe m na-ajụzi ndị be anyị na ọ bụ okwu a ka ebile ga-eje jọọ ma ya mba nwanne ọ bụghị ya. So I need to buckle up, I need to buckle up. Anyị chọrọ ọ bụrụ na anyị mesịa ihe anyị na-eme, ụwa ọzọ will remember us forever and ever. Ụwa ọzọ ụmụ anyị na-amụ amụ can never forget us because anyị nwa bụ the only light that will make them see. Onweghịzi, there is no onwe ọkụ ọzọ. Enwere ọkụ ọzọ? Enweghịzi na ọkụ ọzọ. Go to an Igbo and see, there is no other light. Ndị mmadụ na-eri ji na December, ndị nke ọzọ na-eri na January, ndị nke ọzọ na-eri na Easter. Mgbe ọ bụla chọrọ onye oburu jirie. So how can you teach the information? Because ihe a na-ekwu about movement of the sun. Then how do you reason nchi mgbe sọrọ ebe ọ bụ no movement of the sun? That means you are not following the sun. Every information is based on sun movement. It's a vast natural force. So ọnwụ na ị na-awa ọjị n'abalị ka ihe anwụ na-eme, anwụ na-awa n'ụtụtụ, then why kwara iji awa ọjị n'abalị? You got that? So that is the case. All these things are wrong information, wrong one, until ndị be anyị amara na moto nwe driver. Until then we are not going anywhere. Moto ọbụla nwere driver,
somebody must drive it. Somebody must drive a car. It's a must. Igbo enwe eze nonsense is useless. It's useless because that word eze is Igbo language. Eze ala, eze ji, eze ihe. Then why do you say that? So ndozi ọdịnala is a structure. Or a structure. And ndozi ọdịnala was structure. Or driver of a vehicle ka ndozi ọdịnala bụ. So ọwụ na ị chọrọ ịma about Igbo heritage, go to ndozi ọdịnala and become onye nsọ ala and become the driver of the vehicle. Ọwụghị ịnọkọta ibinye isi na iwu ị na-eme omenala nna nwanne. It does not work that way. Then ọ bụrụkwa ihe ndị chọọchị. Onye nọkọta na omepe Pentecost nke akpọ ya ofu afa. Onye nọkọta na omepe Pentecost nke akpọ ya ofu afa. That means the same useless thing. Why must you go and make omenala? This omenala na-ekwu na kedu ihe ị na-eme na omenala ka anyị rụọ agwụla ochi. That means ka ekwere ihe was the intention in the first place. Onwere intention na. So onweghị intention. Because anyị nwe na onwe anyị ihe anyị nọ na Facebook anyị arụọ na more work more than all the whole this omenala for 20 years, last 20 years or 100 years. We have done more work than them. Because iloro mmadụ chi nonsense. That ilochi ahụ a na-elo all university with that thing. That is universe. That's what they transfer into you and the verse and make it a course. Kuzibezire gị ka esi I handle those chi ahụ ị na-ekwu okwu. Chi ahụ ị na-ekwu, then gave it to you in the university. That's how you build plane and build cars. Oya bụ ilochi bụ that thing. Ịrụ agwụ primary and secondary school. Then put that in school and roll agwụ ụmụazị. Ị ka na-echekwa mmanụ somewhere anọdụ a na-echiri ọkụ n'aka gaa nkarị anya nna nna anyị ha ewetagoro ọkụkọ mgbari ihe na ọkụkọ taa ọkụkọ ịtasị ọkụkọ ngwanụ nwanne nabazie nsogbu ga-anago iruo na ya dị ihe na-ebere a na-ebekwe alụsịgo na agwụrụ nwanne farụsị ya na agwụ elosie n'echi ihe na-ebe na-ebekwe nna kịta na o nwere dibịa ọzọ ịma nke ọzọ aha ọrụ ha ọrụ achọwakwa ọzọ achọtakwara sentin achọwakwa ọzọ achọtakwara sentin achọwakwa ọzọ nwanne onye na-enwe ihe ogbe enwe ihe ọ na-akwafu. There is no how it can never work. It will never work because enweghị ọbụghị otu aha batrị moto nwụrụ anwụ ị ga-akwa ya aka tupu ọ start ya. Batrị moto nwụrụ anwụ you must push the motor to start. If not o nwere ebe ọ na-aga. If not o nwere ebe the motor na-aga nwanne just go and sit down o nwere ebe ọ na-aga. So echi ịrụ agwụ set a standard of primary education and nursery education. Ya bụ ịrụ agwụ rụọ ọrụ ụmụazị agwụ ha pụọ ndụ. Ị chọrọ ilochi set a standard university. Helochi iloro hachi yotago iloro hachi oh just okwu ụmụazị. No what ka esi eme. No, that is not true. Yes, because ndị nwa bekee bịara afọ ya si kedu the meaning of this thing. We taught them the meaning. Ha mara na they can expand it because nwanne a sị na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Why should you wait to child to be stupid and come and rụziere ya agwụ? Why not to prevent the child from being stupid? Mgbe ahụ nwụrụ nwa ha ọfụ. If the mind is empty, why don't you buy a program and install in the system than waiting mgbe virus may attack jeze gote antivirus? Why not putting the antivirus before you go to the computer to prevent the virus? Why? Why na-eme here? Why na go to antivirus to prevent the computer from virus attack? You hapụzie the thing oruzie echi after virus mechara attack ịbịazie siwazie nna ama m ihe na-eme eme ebe ọ bụla ntiri aka ọ naghị aga nwanne ịbụghị injinia ịbụghị sayentist ịbụghị kapịnta ịbụghị bricklayer
enweghị nke ịwụ ọwụ normal ị kwesịrị ịta afụfụ is normal iwughị fama is normal ọwụ na ị naghị ata ahụfụ is a miracle ị naghị ata ahụfụ is a miracle because normal ị kwesịrị ịta ahụfụ because enweghị ihe ịwụ na you are nobody onweghị ihe amụrụ gị ihe amụrụ gị enweghị aka ọrụ enweghị ụkwụ ọrụ ị naghị agba agba ị naghị eche eche ka ezikwana ihe mere respect ka ihe na-asịzikwanụ m na enwe ihe na-eme ka ihe na-emegbu eme bifọ bịafụkwa nke na-aga aga enwe ihe na-eme bịafụkwa nke na-aga aga enweghị ihe na-eme na so ọwụ na enwere ihe ị na-eme ị na-ekwuzi na enwere ihe ị na-eme mana ọ naghị aga aga mana enweghị ihe ị na-eme ịghọtago so simple as abcd na this movement anyị na-eme all these languages we are recognized yes but we will expand them as everybody did. China does, Europeans does, Arabs does. That's why ụmụ ha and ohe nna nna anyị ha mere before this ndị ọrụ anụ abịa nna nna anyị ha mere this thing. That's why our Igbo land was more secured in the world, most prospered in the world, because why ịrụ agwụ bụ something is a character a na-eme institute right from childhood before ndị a disintegrate for money purposes ego ụwa ekwere mmadụ ka o jere chi ozi because of ego onye ọbụla si ya wụzi dibịa ọ were ọkụkọ okewe na ihu ya dị ya je mụọ about magical control ka esi deceive illusion ịbịa ha na-akpa agha ka a na-emere ọkpọrọ ihu o nna ndị agara gị pin eme ota pin na-agasịsị eme ota pin na-agasịsị ị ga-enye m 100,000 ma eji agwa ya nonsense. Ihe anyị chọrọ bụ amamihe ọwụ na anyị zụọ ụmụazị anyị azụọ they will give us the best medical facility on earth. Ịzụọ ụmụazị anyị azụọ ha ga-enye anyị the best doctors on earth, the best doctors on earth. Mana ọ bụrụ na ịzụọ ha azụ ha ga-enye gị the highest arm robbers on earth and the highest evil on earth they will give you. They will give you problem. Ha ga-enye gị problem in quantity and you have yourself to blame. Maka na aka nri ikwu aka ekpe akwụ aka nri is cause and effect, is principle of cause and effect. Ịzụ nwa gị azụ all the cost bụ azụ ya azụ, the effect bụ the repercussion. So ndị nna anyị ekwesịghị na-akọtu, ndị nna anyị ekwesịghị blame ụmụazị anyị na ha dị stubborn na ha na no, because they created the mess. They created the mess because ọ bụrụ na ha zụrụ nwa ha azụ nwa ha agaghị abụ ochi na ndị ahụ. Ọ bụrụ na ha zụrụ nwa ha azụ nwa ha agaghị abụ a victim to ndị ọzọ na-achị ha. Onye na-anya gị ga-agba ọkada gịnị ka ọ ma? Ọ ma ha na that's why you are a victim. So ihe anyị nọ here to say no to these things, no to it, no. Nwa bụ ndị nsọ ala, anyị ewu ndị ndozi ọdịnala Igbo, anyị ewu ndị kwere na Igbo heritage bụ the best in the world and anyị ga-emekwa ya establish ka ọ dị n'ụwa mbụ. Anyị anaghịkwa eme ya ọfụrụ. Ihe anyị na-emewu ndozi, anyị bịara idozi ya edozi maka na o mere mmebi. Anyị jegoje wepụta ya na dustbin tichasịa ya, anyị kara na cleaning of it. Anyị mesi clean cha ya ọshine bazie, then everybody will come that time and join because nsọ ala bụ the all saints. Onye ọbụla jụrụ gị iwu nsọ ala cha all saint. Anyị ewu ndị dị asọ, ịdị asọ na-asọ gị nsọ. Anyị nwere akwụkwọ nke anyị our own complete book, ibi ndụ nsọ ala na nta na akara. Nta na akara bụ maka everything about culture, Igbo culture. Then ibi ndụ nsọ ala bụ maka ka esi mmadụ ga-esi ebi ndụ nsọ ala ka ọ ga-esi wee bie ndụ n'ụwa wee nwee ike develop the higher mind a na-ekwu maka ya. Mana anyị ka nọ na ime ka perfect, ọ ka nọ na ụzọ na-aga to the way of perfection. Anyị mesịa ndị nna nna anyị ga-ebilite n'ọnwụ kene anyị si yes ọ bụ nwa m, because onye ọbụla bara uru nna ya na-adị proud. Go and check. Nwatakịrị ọbụla bara uru nna ya obi na-eju ya afọ, obi aṅụrị na-eju ya afọ. And sọsọ ihe ga-eme ala Igbo ga-ejikwa mma dịkwa mma ọzọ bụ na sọsọ few people anụmanụ na nsọ ala, all for their own benefit, for their own reason, your sin will pardon for your own, for the reason of these people, all the whole sin, because unu megide ana Igbo, megide nna gị, megide nne gị,
megide ihe niile nwụrụ anwụ na famili unu. Mana today anyị nwabịara ka ekpochapụ ya. Unu na-eche ka Jizọs si ghara mbịa gbaghara unu njọ. Ndị ndozi ọdịnala ayọgo mgbaghara on behalf of unu ka a gbaghara unu. Unu emego mpụ na aghụghọ, gbusie ụmụnne unu, si ya asị, were ha gbara ohu, were ha nara ego. Onweghị ụdị ihe ndị be anyị na-emebe. Mana nsogbu adịghị na ndozi ọdịnala abịago ndị nsọ ala to open the way, to clean the door. Anyị clean wego the door. Anyị nọ na cleaning of the mess. Anyị clean isi anya, ana Igbo adịkwa mma ọzọ. Ọ bụrụkwa ebe a na-ebi ebi. Mgbe ahụ ị ga-afụsị na enweghị onye ga-abịa n'ala Igbo gbuo mmadụ. Mgbe ahụ ka m ga-agwa unu today na cause and effect bụ ihe na-eme. Mmadụ enweghị ike ibe n'ala Igbo gbuo mmadụ na there is no reason for that. Enweghị reason. But ọ na-eme taa. Mana ọ bụrụ na anyị rụchaa ụlọ nsọ ala n'ala Igbo niile, anyị rụchaa ụlọ nsọ ala ogodo nọ highest 5 or 6 places, ọ gaghị emezi again. Ọ na anyị rụchaa ụlọ nsọ ala na nga ha anụzikwa na mmadụ si na another place bịa n'ala Igbo gbuo mmadụ na ị gaghị anụzi that again. Jamak ya somewhere na m gwara gị destin na audio. Ị gaghị anụzi ya na ntị na mmadụ si na somewhere bịa n'ala Igbo gbuo the whole village na ọ gaghị emezi. Because ihe na destin na-eme to call your attention. But ị naghị anụ ihe. This thing happens to call your attention. But ị naghị anụ ya. Mana nsogbu adịghị. Anyị ma abịago, mana anyị abịago. Emesịa, ọ ga-adị mma. Ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị nwa bụ ndị nsọ ala Igbo. Nke ndị nsọ ala, anyị nwa bụ ndị dị asọ. Anyị nwa bụ dị senti a na-ekwu ekwu. Ọ bụrụ na anyị nwụzie, emezie anyị ndị dị asọ. Maka anaghị enwe onye dị asọ mgbe ọ dị ndụ. Na-agba aka ọrụ gị rụrụ mgbe ịdị ndụ ka a na-ekwu ma enwụọ. Kịta anụ nwa anyị dị ndụ, anyị sị na anyị ga-ebi ndụ dịka ndị dị asọ, na anyị chọrọ ịdị asọ, anyị chọrọ ka ala Igbo dị mma, anyị chọrọ ka ụmụ anyị bụrụ ihe eji ama atụ na-abụ nke eji aka ọnụ, anyị chọrọ ka anyị nọdụ n'ala ini, anyị na-ekwu oyoyo, anyị cheta na ka ụmụazị anyị obi aṅụrị ya na-akpa anyị. Ọ bụghị nke anyị ga-eme anyị chete anyị na-asụ ude n'ala ini, mba, anyị chọrọ ka anyị na-aṅụrị ọṅụ n'ala ini maka na ụmụazị anyị pụrụ ndụ. Anyị achọghị ka mmadụ bịa n'ala Igbo gbuo ụmụ anyị, mba, ọ gaghị eme. Anyị ga-adị nkwadobe mgbe ọbụla anyị ruru ogo ya. A sị na ihe mmadụ ruru ogo ya wụ ụsa. Mgbe ọbụla ndị Igbo ruru ogo ya, ha ga-echekwa onwe ha dịka mmadụ si echekwa onwe ya. Ọkụkọ na-ekpuchi ụmụ ya na-akwa mana mmiri mana anwụ mana ọkụ. Ọ bụ ihe anyị kwesịrị ịma asị mmadụ. Mana nke kịta anyị anaghị eme otu ahụ. Mana nke ụwa nke na-abịa abịa na anyị ga-eme ya na ọ dị n'ọfọ. Udo dịrị unu ụmụ ibe.